Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu niile. Olee otu unu mere? Eji m aka na unu niile dị mma. Eji m aka na onye ọbụla gbagharịsịrị mgbagharị nke taa ma lọta n'udo. Good morning from here, from the city of Kuala Lumpur, Malaysia. Good afternoon, good evening to you, depending on ebe isi esonyere anyị. Olee otu unu mere? Ọ bụrụ na ị batala na ya bụ ihe emume nke anyị pụtara ime n'uhuruchi a, ile anya na isiokwu nke anyị dere, ị ga-aghọta ihe a bịara ka anyị kpakene nkata n'elu ya taa. Ya mere, ọ bụrụ na ibidola sonyewere anyị, ị nwere ike dere anyị ebe isi esonyere anyị na ngalaba okwu ka anyị kelee gị n'ụzọ pụrụ iche. Ma nke kacha mkpa, biko nyere m aka tụsa ya bụ ihe onyonyo, tụba ya na ọgbakọ niile ịma ndị Igbo nọ, ka ọnụọgụgụ anyị gbagotetu, ka anyị tinyeke n'ọnụ na okwu a, maka na ọ bụ nkata dị ezigbo mkpa na onye ọbụla bụ nwa afọ Igbo ga-esonye na ya. Maka na dịka ihe si aga ugbu a n'obodo, o nwere ihe na-eme nke ga-akacha enweta ndị Igbo. O nwere ihe na-eme nke ga-abụ ọ bụrụ na o jide otu a wee gawa n'iru, ịma na ọ ga-akacha wee nweta ndị Igbo. Wee bụrụ ihe anyị si ka anyị bịa tinye ọnụ na ya bụ okwu. Biko, ọ bụrụ na ị batala, nyere m aka na-atụsa ya bụ ihe onyonyo, ma denyekwara anyị ebe isi esonyere anyị na ngalaba okwu, ka anyị kelee gị n'ụzọ pụrụ iche. Deere anyị ebe isi esonye anyị na ngalaba okwu, ka anyị kelee gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ekele mmadụ dịka David Young, Nwana Chimpede, ekele m gị. Noah Zidli, ekele m gị. Ekele m unu niile. Ọ bụrụ na ị batala na ihe emume a, nyere m aka na-atụsa ya bụ ihe onyonyo, nyere m aka na-atụsa ya bụ ihe onyonyo. Maka gịnị? Ihe anyị bịara itinye ọnụ ebe a taa, ihe anyị bịara itinye ọnụ n'uhuruchi a bụ isiokwu dị ezigbo mkpa na anyị ga-etinye ọnụ dịka ụmụnne. Maka gịnị? Ihe na-eme n'obodo Naịjirịa kamgbe izu ole na ole gara aga, onye ọbụla maralanụ maka okwu ihe gbasara nwa amadi bụ Bobrisky, onye nke ndị ọrụ EFCC nwụchiri kamgbe izuụka ole na ole gara aga, wee mechaa kpee ya ikpe, wee sị na atụọla ya nga ọnwa 6 maka na o mebiri akwụkwọ ego naira. Ya bụ ihe, mgbe o mechara, agwara m ọtụtụ ndị mmadụ ndị nọ n'akụkụ sị ha na ihe a emere ugbu a ga-akacha enweta ndị Igbo. Na ihe a emere, ebidoro ejiri onye ofe mmanụ wee bido ugbu a, na ọ ga-akacha wee nweta ndị Igbo. Ma dịka ya bụ ihe si wee na-aga ugbu a, onye ọbụla ahụla ka o si aga. N'isi nwanne anyị nwoke bụ Maazị Chibuike, onye nke ama dịka Cubana Chief Priest, onye ọbụla ahụla ka nke ya si wee gaa. Ha bụ ndị ọrụ EFCC nwụchiri ya, wee mechaa kpụrụ ya gaa n'ụlọ ikpe tata, wee kpechaa ya ikpe, asị ya guilty or not guilty, ọ sị na not guilty, ya bụ na ikpe amaghị ya. Wee grant ya bail, si mana ọ ga-akwụ nde naira 10 bụ 10 million naira. Wee sịkwanụ na anyway, aga m agụpụtara unu ọtụtụ ihe niile kwuru n'ụlọ ikpe taa, aga m agụpụtara ya unu. Mana ọ bụghị sọsọ ịgụpụtara ya unu ka anyị ji maka ya wee bịa. Anyị bịara ka anyị tinye uche, ka anyị kpakene nkata n'otu ihe nke dị ezigbo mkpa na anyị ga-akpa nkata na ya. Maka gịnị? Maka na
ya bụ ihe ga-emetụta anyị rie nne. Nkata ọzọ anyị sikwanụ ka anyị tinye ọnụ bụ ma anyị kwuche nke gbasara Bobrisky na Cubana Chief Priest na EFCC. Kedu ife ego na mmemme o so na ọdịnala Igbo, o so na omenala Igbo, ife ego na mmemme o so na omenala Igbo ka omenala amụtara amụta? Is it originally a part of Igbo culture ka ọ bụ a borrowed culture? Ụfọdụ ndị mmadụ nwere ike ịsị ma kedu nke bụ borrowed culture. Mana o nwere ọtụtụ ihe nke anyị chebu na ha niile so na nke ndị nna nna anyị ha, ntọala ndị nna nna anyị ha tọrọ, mana ka anyị na-etozi na-aghọtazi ọtụtụ ihe dị iche iche nke bịara bịa. Iji maatụ, for example or for instance, ihe dịka igwe a na-echi echi. Mgbe anyị toweziri ka anyị matara na igwe bịara bịa nke bụ warrant chief nke ndị ọcha ji wee nwee ike chịkọta ndị be anyị ka ha wee nwee ike na-erubere ha isi. Anyway, anyị ga-etinyecha ọnụ na ọtụtụ okwu ndị ahụ. Biko nyere m aka na-atụsa ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo ka o rukwuru ụmụafọ Igbo niile, n'ihi na nke a ịhụrụ ihe a na-ekwu maka ife ego ọ gbasara ndị Igbo niile. Maka gịnị? Asị m kwuo, aga m asị na ọ bụ ndị Igbo kacha efe ego n'obodo Naijiria. Ọ dị ka gasị na ọ bụ omenala anyị. Ihe mere m ji wepụtazi asị ka anyị mara, maka na ọtụtụ n'ime anyị amaghị. Ihe anyị nọkwa n'ebe a bụ sọsọ ịbịa zipụta ozi. Ihe anyị nọkwa n'ebe a bụ maka mmụta. Onye mara ọbịa gwa anyị nke Igbo culture na-ajụ ma o so na omenala Igbo. Onye ọbụla mara ya, ohere dị, ị ga-agbakọta ebe a wee gwa anyị ihe ị mara maka ya. Onye ọbụla ịmakwanụ mma maka omenala Igbo, mara maka omenala Igbo nke ukwuu, tag ya na vidio a. Anyị chọrọ ịmata ife ego na mmemme o so na omenala Igbo nke ndị nna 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 anyị ha tọwara ka ọ bụ omenala amụtara amụta. Onye ọbụla, ọ bụ nwanne anyị nwoke bụ mmiri enwere ọkalakwụ, tagiara m ya na vidio a. Chimarin Temple, tagiara m ya na vidio a. Eziokwu bụ ndụ waja waja, tagiara m ya na vidio a. Ọdịnala Bishọp Nwenugwu Ezike, tagiara m ya na vidio. Ndị niile mara maka omenala Igbo nke ukwuu, ndị niile mara maka omenala Igbo ọfụma. Anyị chọrọ ịmata ma ife ego na mmemme o so na omenala Igbo ka ọ bụ omenala bịara abịa amụtara amụta. Tupu anyị ebido ịnabata okwu ndị mmadụ makwanụ oku ekwentị, maka anyị ka ga-ewepụta akara ekwentị ị ga-ejinwu wee kpọtụrụ anyị ma tinye uche gị na ya bụ ihe emume nke anyị pụtara. Ma ọ bụrụkwanụ na ị chọrọ ịpụta n'iru ihe onyonyo, ị ga-etinye nkwa request. Mana tupu anyị aga n'iru, ihe gbasara ya bụ nwanne anyị nwoke bụ Cubana Chief Priest, dịka ndị ọrụ EFCC nwụchiri ya, wee kpọrọ ya gaa n'ụlọ ikpe taa. Nke a bụ edemede nke si n'ụlọ ikpe wee pụta. Aga m agụpụta ya na bekee. Biko na-atụsara m ihe onyonyo a, maka na ọtụtụ okwu dị nke anyị ga-etinye ọnụ n'ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo. Ya bụ ihe onyonyo kwesịrị ije zuo ebe niile ụmụnna anyị bụ ndị Igbo nọ, maka na ihe gbasara ife ego a bụ ihe metụtara ndị Igbo nke ukwuu, ma ọtụtụ ndị Igbo ga-adaba na ya ma ọ bụrụ na akpachaghị anya. Ya mere ụfọdụ ajụjụ nke anyị ga-ajụ ma anyị gụpụtacha ka ya bụ ihe si wee gaa n'ụlọ ikpe taa. Ụfọdụ ajụjụ nke anyị ga-ajụ bụ ajụjụ kwesịrị na onye ọbụla bụ nwa afọ Igbo ga-ege ntị ma mụta ihe n'ime ya. Ngwanụ ka anyị gụpụta ka o si wee gaa n'ụlọ ikpe tata. Ebe anyị si agụpụta ihe a bụ na peji ndị
EFCC Economic and Financial Crime Commission na peji ha ka esi agụpụta ya bụ edemede. Ma o nwekwara asịrị ọzọ nke na-efegharị nke anyị nụkwurula na ndị EFCC ahụ jidekwara nwanne anyị nwoke bụ Maazị Chidozie Nwangwu bụ akwa ọkụkọ tiwara akị, mana anyị ka na-esi imi n'ala ka anyị chọpụta ma nke ahụ ọ bụ eziokwu, maka na anyị ahụbeghị ihe ọbụla gbasara ya na platfọm ndị EFCC. Anyị ka na-agba mbọ ka anyị mara ma nke ahụ ọ bụ eziokwu. Anyị na-ekpe na-enwekwa n'olileanya ya bụla eziokwu, mana ọtụtụ okwu dị nke anyị ga-etinye ọnụ n'abalị a, ya mere na-atụsara m ihe onyonyo a. Aga m agụpụta ya bụ edemede n'asụsụ Bekee. Wee sị, EFCC arraigns Cubana chief priest for alleged naira abuse. The Lagos Zonal Command of the Economic and Financial Crime Commission, EFCC, on Wednesday, April 17, 2024, arraigned a businessman and socialite, Pascal Okechukwu, mgbe mkpọrọ aha ya Chibuike, aha ya bụ Okechukwu, unu eweliwe. A socialite, Pascal Okechukwu, aka Cubana chief priest, on a 3-count charge bordering on abuse of naira before Justice Kehinde Ogundare, sitting at the Federal High Court, Ikoyi, Lagos. Biko na-atụsara m ihe onyonyo a. Ewesi, count 1 reads that you, Okechukwu Pascal, on 13th February 2024 at Echo Hotel, Victoria Island, Lagos, within the jurisdiction of this honorable court, while dancing during a social event, tampered with funds in the denomination of 500 naira issued by the Central Bank of Nigeria by spraying, thereby committed an offense contrary to and punishable under Section 21 of the Central Bank Act 2007. Ihe a bụ count charges agụpụtara n'ụlọ ikpe tata n'isi ya bụ nwanne anyị nwoke bụ Cubana chief priest. Ewesi, count 2 reads that you, Okechukwu Pascal, sometime in 2020 in Lagos, within the jurisdiction of this honorable court, during a social event, tampered with funds in the denomination of 500 naira issued by the Central Bank of Nigeria by spraying same for 2 hours, and you hereby committed an offense contrary to and punishable under Section 21 of the Central Bank Act 2007. Ihe a gụrụ na nke mbụ bụkwa Bekee asụrụ na nke mbụ bụ Bekee asụrụ na nke abụọ. Sọsọ ihe dị iche bụ na ọ bụ ebe dị iche, ọ bụghị otu ebe ka ọ nọ wee fee ya bụ ego nke abụọ, ma ọ bụghịkwa n'otu ụbọchị. Ewesi, earlier during the proceedings, Defense Counsel Chikaozulu Ojukwu San notified the court of 2 applications, a preliminary objection and summons for bail. He, however, prayed that the defendant be allowed to take his plea, and he said application taken when they are ripe. He pleaded not guilty to the charges when they were read to him. Mbona Cubana chief priest pleaded not guilty. In view of plea, prosecution counsel Bikisu Buhari asked the court for a trial date. Responding counsel to the defendant Ojukwu informed the court of an application for bail. Mana ihe ndị nke a niile bụzi abụghịzi ebe ahụ ka isiokwu anyị nọcha. Mana ihe m na-ajụzi ugbu a, ihe m na-achọ ikwu ugbu a bụ na dịka ha bidoro ihe gbasara naira note a sị nọ na Central Bank Act 2007 ka iwu ahụ nọ.
ọ wee bụrụ na ya bụ iwu nọzi kamgbe afọ 2007, mana ọ dị ka gasị na ndị gọọmenti lefere nke ahụ anya, onye ọbụla a na-eme ego naira otu sọrọ ya, onye ọbụla, maka na nke bụkwa n'eziokwu bụ na o nweghị obodo nhụrụ nwere isi n'ụwa na-ekwe ka ejiri ego ha gwuo egwu, nke gụnyekwara ebe a nọ, obodo a m bi na ya. O nweghị obodo ọbụla nwere isi na-ekwe ka e were ego ha gwuo egwu. mana ihe mbịaziri na-ajụ kedu ihe mere na onweghị ihe a na-eme maka ya, onweghị ihe a na-eme ndị niile na-ada ya bụ iwu kamgbe ahụ. O wee mee na ọtụtụ ndị mmadụ amaghịdị na o nwere iwu dị otu ahụ nọ n'obodo. oke ugbu a ha ebidola ịnwụchi ndị dara ya bụ iwu. Ebe ọ nọ kakwa njọ bụ na ọ bụgodiri na ị mara maka ya bụ iwu ugbu a ma ị daala ya na mbụ, ọ bụrụ na o nwere ihe onyonyo ị nwere, ọ bụrụgodị na afọ 5 gara aga ma afọ 7 gara aga, ọ gbasaghịkwa ha. Ọ bụrụ ha na enwere ihe onyonyo ị pụtara na ya ebe na-eme ya bụ ihe, ịdala iwu bụ na ịdala iwu. Ma bekee sụkwara ya sị, ignorance is not an excuse before the law. na na-aghọta ka ya bụ ihe si aga ugbu a. O wee bụrụ na ileba ya anya ọfụma, ị ga-achọpụta ọ bịara dịka gasị na ihe mere ndị a ji wee jiri onye ofe mmanụ wee bido ya bụ prosecution, bụ ka ọ hapụkwa ịdị ka o nwere ndị a na-ataget. mana ilekwa ya anya, ma ọ bụrụgodị na onweghị ndị a na-ataget, ọ bụrụgodịkwa na anaghị ataget anybody, ilekwa ya bụ ihe anya, ị ga-ama na ọ bụ ndị Igbo ka ọ ga-aka wee metụta. maka gịnị? maka na anyị bụ ndị Igbo, anyị mara eme mmemme wee merụọ ya n'isi. ma unu makwanụ na mmemme anaghị atọcha ụtọ ma ọ bụrụ na efe ya ego. unu makwanụ na mmemme anaghị atọcha ụtọ ma ọ bụrụ na efe ya ego. O wee bụrụ ihe buru m bịa n'ajụjụ m nwere sị, ife ego o so na omenala Igbo nke dịwara gbogbogbo ka ọ bụ omenala amụtara amụta? maka na ilekwa n'anya n'obodo Naijiria nwa, ọ bụghị sọsọ ndị Igbo na-efe ego. nke ahụ bụ nke bụ eziokwu. ọtụtụ agbụrụ nọ n'obodo Naijiria na-efe ego, mana ọ bịazi dịka a ga-asị na ọ bụ ndị Igbo kacha efe ya bụ ego. O nwere ike ọ bụrụ maka na ndị Igbo bụ ndị eji ego mara, ndị na-akpata ego nke ukwuu. onye ọbụla batarala n'ihe onyonyo a, n'ihe emume a anyị pụtara, biko nyere m aka na-atụsa ya. nyere m aka na-atụsa ya. Achọrọ m ka ọnụọgụgụ anyị gbagote. Rie nne, maka na ọtụtụ ajụjụ dị nke anyị ga-aza. O nwekwanụ onye nwere azịza, onye nwere ọsịsa ya bụ ajụjụ nke m jụrụ ugbu a, tinye request ka m webata gị na ya. makwanụ na o nwere ihe ị chọrọ itinye n'ihe gbasara okwu a, ihe gbasara okwu ego naira. ọ bụrụkwanụ na ị na-abata, ọ bụrụ na ị chọọ itinye ọnụ na ya bụ okwu, unu mara na ya bụ okwu nke gbasara Cubana Chief Priest, unu ma na ọ ka nọ n'ụlọ ikpe, and o nwekwara nụ ka esi etinye ọnụ n'okwu nọ n'ụlọ ikpe. nwanne anyị nwoke Maazị Kuru Ezigbo, ọ sị na ọ naghị eche na ọ bụ sọsọ ndị Igbo ka ya bụ ihe ga-emetụta, maka na ọtụtụ ndị ọzọ ma ndị ofe mmanụ na-emekwa ya bụ ihe. nke ahụ bụ eziokwu, ha na-emekwa ya. Sị na o nwere ọtụtụ agbụrụ ndị ọzọ ndị na-efe ego na Naịjirịa, mana ana m eche na ndị ọ ga-aka emetụta bụ ndị Igbo. Maazị Guru Ezigbo, ọ bụrụ na ị nwere ohere, ị nwere ike bịakwanụ tinyere anyị ọnụ n'okwu a. ịma na o nwere ka m na-esi ahụta okwu gị. ị na-ekwu n'okwu ka okenye mgbe ọbụla. onye ọbụla ya na mmiri enwere ọkara akwụ nọ si ya na anyị nwere ajụjụ. ife ego o so na omenala Igbo?
ife ego omenala Igbo. Onye ọbụla ya na bishọp ọdịnala nọ, onye ọbụla ya na Chimarin Temple nọ, onye ọbụla ịma na ọ mara maka omenala nke ukwuu, onye ọbụla ya na maazị dibịa nọ. O teela aka m hụrụ maazị dibịa n'iru akwụkwọ. Onye ọbụla nọ ya nso, anyị chọrọ onye mma maka okwu a, maka ajụjụ a anyị na-ajụ ugbu a. Onye anyị batara na ihe onyonyo a ugbu a bụ nwanne anyị nwoke, onye nke na-esonyekwa anyị mgbe ọbụla ọ na-esonye anyị ma na-akwado ihe anyị na-eme kwa mgbe bụ Maazị Guru Ezigbo. Maazị Guru Ezigbo, anyị ekele gị. Ya, Choles, ka ime. Nnọọ. Ya, ama Ekele ndị n'olu m na-ege dị ntị oke. ma gwanụ ha onye bụ maka ndị na-amaghị gị. Ya, Igbo Daalụ. bụ Igbo, ekele m unu. Igbo ndị ọma na-ege ntị, daalụ. Ya, Choles, Daalụ nwanne. ekelekwe gị bụ onye na-ewepụta okwu dị mkpa ka a na-eti ihe ọnụ. Nọ ihe ọma ka ị na-eme. Ama na Gaa n'iru. olu m na-adapta ọfụma. Okay. Now, ihe dị n'okwu a wụ, just as I made a comment, a sị na ọ bụ sọsọ ndị Igbo ka ọ ga-eme affect. Ndị Yoruba na-etuzikwa ego ike. Even aga m asị gị na ndị Yoruba ọ ndị ofe mmanụ na ha ka anyị etu ego, kama na ọ na ha enweghị ụbara mmadụ na-etu ego karịa anyị. Mana ọ bụ ụmụ ego, maka ịbịa na obodo ndị ofe mmanụ, ị ga-ahụ aka ji akụ dịka ka m were ihe dịka atọ eze maatụ, ọ ka ga na-etu ego na pọblik. Ka m were ihe dịka kedu nnọọ ezigbo ọgaranya m ga-akpọcha aha n'ala Igbo, mana ile anya ụdị nda like Ibeto Chikasin, ama m ahụtụla Ibeto ebe o turu ego, ahụtụbeghị Chikasin ebe o turu ego. Efugo the level of ndị na-akpọ aha ihe a. Mana ebe n'ala Yoruba, this level ka na-etu ego in public. Ahụ this man a na-akpọ Wasiu Ayinde Marshal, ahụ ya na occasion ọ na-adị ka ha hụrụ, amaghị onye m ga-eji compare ya n'ala Igbo. Otu ka ha ga-etugide ego. Mana ihe mere bụ na anyị nwere the largest population of millionaires. So we have the population. So ya dịzie ka anyị na-etukarị, ọwụ anyị na-etukarị kama na anyị nwere ụbara mmadụ karịa. Ịghọtago, ndị nwere obi eji eri ego, anyị nwere ya karịa. Maka enwe sọmụ ndị otu a mụ na gị nọ kịta na anyị nwere obi ego okeshọn ka tuo mmadụ 100,000. Mana kategori anyị na Yoruba agaghị enwe obi ya. Ịghọtago ihe nke anyị ji dị iche, anyị dị ụbara karịa ha. Ọnya ka o ji dị ka a ga-asị na anyị nwaka, anyị akaghị etu ego, ndị Yoruba ka anyị etu ego, ha jide ka aga. Then two, abịa na iwu a emere mgbe ejidere nwa amadi ya ejidere. Ị gaa na wọlụ m na Guru Ezigbo, emere m post si ha na onye nke ejidere ejide na ahụrụ m ya ka brand ambassador, na o so n'ihe a na-eme. Ịma ihe a na-akpọ brand ambassador bụ onye so n'ihe a na-eme. Are you getting me? Mgbe ejidere nwa amadi a na-akpọ Bob wee treatie kesi ya ka esi treatie ya, enechere m onye bụ ihe anya si ha na onye ahụ brand ambassador, na kesi onye ahụ brand ambassador. Yeah, case of a brand ambassador. Na-enwe ndị wụ target ihe a bịara. Are you getting me? Na-enwe ndị wụ target na onye a brand ambassador. Enwere ike echikịta. Yes, onye a brand ambassador, ajọs were ya gosi ihu ọrụ ya wee bidozie nke bụ ọrụ. And enwe two things dị na ihe a. Enwe two things dị na this very case. Nke mbụ, decide na achọrọ iji ya wee rụọ ezigbote ọrụ ka ndị mmadụ nwee egwu wee tụwa ụdị ihe a ụjọ. Are you getting me? Nke ahụ number one. Then or two, na achọrọ iji ihe
a wee buba ezigbo ego maka ụdị ego a ga-eji ihe a buba ma ọ bụrụ na ọ ka e were ya bubawa ego efe agaghị adị nna maka otu a nọ na ebe gosi m vidio ebe a sị na ntụrụ mmadụ ego nwanne aga m asị gị kedu ihe m ga-eji setụlụ ka m zuo ike amụma m ghọtara my point. Otu a nọ na ebe gosi m ebe m gara okeshọn last year si m na ihe a vidio m na-enwe ebe ahụrụ m na-etu ego na next week na enidi m na court na aga m asị gị nwanne lee 100,000 jide ma 200,000 or 300 or 50,000 na my own kwekwe level ịghọta ihe na-ekwu Rolex like gụwa na onwe gị na abịa gosi gị ebe ị gara occasion 3 years ago gosi gị ebe ị na-etu ego gwa gị na keesi gị erugo na tebụl ha ị gaghị ekwu okwu settlement after ị hụrụ ihe mere Bobrisky ma ihe mere Cubana chief priest ịma na ị ga-ekwu okwu settlement behind the door. Now the issue bụ na achọ iji ihe akpa ezigbo ego now because ndị dị involved in this matter ga-adati ga-agụwa anyị ọnụ anyị ga-akarị 100,000 agụwa ndị dị involved in this matter ma ọ bụrụ na anyị eru 1 million ya wụrụ 10% of 1 million 100,000 that's ndị ị ga-ejide aka now. Are you getting me? So nke mbụ bụ na ọ bụrụ na a nwere ike gọọmenti chọrọ iji ihe arụsi ọrụ ike by onye isi ndị EFCC chọrọ iji nke a wee gosi ihe ịrụba ama okay fine it's a good idea ọ na achọrọ iji ihe a wee kpaa ezigbo ego maka ego a ga-eji ihe akpa bụrụ obere ego settlement ga-adị too much. Onye ọbụla flashịrị picture kịta ọ sịghị ka ihe ọ ga-akwụ ka o zuoro onwe ya ike. Are you getting me? Last time anyị don ka ha bụ ịkpọ mmadụ aha ka ha bụ esi na m na-egosi kii o nwere ebe nwanne anyị nwoke kwuru egwu ama m ọzọ o mee 20 years anniversary ọsọ ị hụrụ ihe niile tụrụ ego ebe ahụ ebidogoro ebe ahụ enweghị ihe a ga-akpụrụ. Are you getting me? Ebe nwanne anyị nwoke tụrụ egwu how many years anniversary o ji mewe egwu ị hụrụ ihe niile tụrụ ego ebe ahụ n'ihu ha shoyi ma ọ bụrụ ndị na-egwu egwu asị gị ya ofesi show ọbụla n'ala Igbo ka hapụ ịtụ ego ma ịgba nkwụ ma burial yes so and the case awụ ego ole ka ị tụrụ no ịtụkwere etu did you abuse the naira ọnya bụ the issue ọwụ ma ị tụrụ 1 million ma ịkwụ n'ọgbọ 2 hours ma ịkwụ n'ọgbọ 50 minutes ma ịkwụ n'ọgbọ 5 ihe ama bụ did you abuse the naira. So ọ bịa wụrụ ma my brother ọ bụrụ na erugo 1 million na mkpọ ya na ndị dagodiri iwu a ruru 100,000 10% of 1 million adị na onye ọbụla i mere approach na ga-enye gị ego according to his capacity ma ya bụ na ị nọrọ onwe gị ka ọ nọrọ onwe ya kama ya asị gị na ọ gaghị emezi ya ọzọ mana gị jide ego dị nka ụdị mmadụ Cubana kịta ije gosi ya pik ebe o mere ụdị ha ọ ga-asị gị nwanne jidegori 20 million ka m zuoro onwe m ike with abeg unu bye bye delete ye no the picture eji m Chineke anyị unu efughị ya onwere onye ị ga-ejekwu na with video ebe o tụrụ ego ka ọ hapụ ịkwụ settlement. So ọ bụrụ na EFCC bịara iji ihe akpa ego my brother ego ga-eju Central Bank maka ụdị ego ha ga-ebuba ga-adị too much. So ọhịa nsị ka ntinye is only about 2 options. Saida na abịara iji ihe a wee dọọ ndị mmadụ aka na ntị because na anyị na-emezi ihe a emefu ya ofe dịka isi mụ atụ na esi n'obodo ị nọ na ya na ha dị eme ụdị ya and soles onwe ihe ọzọ m chọrọ ịgwa gị ọkụ ịma na ego ole eji ebi ego is more than the cost of that money. The cost of production, the cost of producing money is costlier than the money itself. Do you know why? Because if the cost of the production is cheaper, then people print ya 1,000 already. Now, cost of 1,000 naira is 800 naira. So if you can be able to pay 800 to produce 1,000 naira note, you are making 200 naira profit already. So that is why that the cost of production of money is higher than the value of the money. If not, there will be counterfeit and imitation. Are you getting me?
Now, for example, 1,000 naira to produce it now should be around 1,500, because if the cost of it is not higher than the value of it, anybody can go and produce it and they're reselling it. Now, since that this thing is costlier than the production, or this thing is costlier than the value of it, that means it's costing government a lot of money. It's costing government a lot of money. If government is using 1,500 naira to print 1,000 naira note, it's a huge subsidy. It's a huge waste of. It's a huge use of resources. Are you getting me? And then when a thing like this is going on, it is not advisable to be causing government that damage. It's not good. So I na-emezi ihe a na-aba ya emefi over, forgetting that this is government pain. Cost of getting one in governance, like when you are wasting money in governance, terms are you getting me? Now, if government is printing money and the money is not lasting, every time I need print ego, every time I need, because the money is not lasting, because of the way we make use of it, the way we rough handle them. On na-eme government ọ na-waste more, ego a ga-ejiri hospital, ego a ga-ejiri ụzọ, ego a ga-ejiri some other things, I continue na reprint money, so it's a waste of resources from the government. You are causing government pains. Are you getting me? You are causing them harm. You have to go. So it's a good idea what the EFCC wanted to do, but this thing is a waste. We are causing government waste of money. So ka akọta lawyer, because na gbara ghara oke ọwụrụ arụ. Are you getting me? Gbara ghara oke ọwụrụ arụ. Anyị na-ayịzi ya wara nke nwaanyị nkwọ. Ịghọtago? Ọ dịzi like too much. Thank you, my brother. Thank you. Guru Ezigbo, ekelekwa gị maka okwu nke itinyere ebe a ugbu a. Okwu gị ị na-ekwu nnọọ mgbe ọbụla ị na-ekwu ka o si dị gị n'obi, and okwu gị na-abanyekwanụ ihe a na-eme, okwu gị na-ewe anya, wee na-asị gị daalụ. O nwere otu enyi m nwoke m hụrụ ebe a, Ichie Pencraft, ọ bụrụ na ị ka na ya itinye request ka m webata gị, anyị ga-achọ ịnụ olu gị. Ọ bụkwa na o nwere onye ọzọ nwere ihe ọ chọrọ itinye n'okwu a, tinyere anyị request ka anyị webata gị, makwanụ ịkpọtụrụ anyị n'akara ekwentị nke na-egosi n'iru ihe onyonyo a ugbu a bụ akara WhatsApp 070 4586 3637. Aga m akpọkwa ya ọzọ. Ọ bụrụ na ị chọrọ ịbata n'ihe onyonyo, ịbata n'ihe onyonyo ka itinye uche gị, ma ọ bụrụkwa na ị chọrọ ịkpọ anyị akpọ n'ekwentị, kpọtụrụ anyị n'akara WhatsApp 070 4586 3637. Ka mkpọkwa ya 070 4586 3637. Ọ bụrụ na ị chọrọ itinyere anyị ọnụ n'okwu na ya bụ isiokwu nke anyị ji wee bịa taa, ịkpọtụrụ anyị na ya bụ akara ekwentị, makwa na itinye request ka anyị webata gị ajụjụ anyị nwere, ụfọdụ ajụjụ dị iche iche nke anyị nwere. Nke mbụ bụ dịka anyị sirila hụ ka ihe si aga, kedu ya bụ ife ego, ịtụ ego na mmemme usoro omenala Igbo nke dịwara gbogbogboo anyị chọrọ ịmụta. Ọtụtụ ndị na-amaghị chọrọ ịmụta. Onye ọbụla mara ya bịa zaa anyị. Onye ọbụla ị makwara na gaza nwunye, tag onye ahụ na ngalaba okwu ebe a na comment section, maka na a sị na okwu ahụ okwu ahụ ọsịsị ya, egwu mụta mgbaji ukwu, agadi nwaanyị amụta etekete akwụrụ.
ebe ọnọdụ sirila otu a bịa dịwa, kedụzi ihe anyị ga-eme ọ bụrụgodị na o so na omenala Igbo nke dịwara gbogbogbo, kedụzi ihe ekwesịrị ime ka ya bụ ihe hapụ iko ọtụtụ n'ime anyị aka, maọkwanụ ka ọ hapụ imebiri ọtụtụ ndị Igbo ihe, maka na unu makwa na ọ na-adị ka ihe ọbụla nke a na-eme n'obodo Naijiria, ọ dị ka ọ bụ ndị Igbo na-akacha enweta ahụfụ ya. O wee bụrụ ihe dị mkpa, o wee bụrụ ihe mere anyị ji wee si na ụdị okwu dị otu a na anyị kwesịrị ịna-apụta etinye ya ọnụ, ka anyị mara ụzọ anyị ga-eso, ka anyị mara otu anyị ga-esi aga ya bụ ije, maọkwanụ ka anyị ga-esi wee na-eme ya bụ ihe ka ọ hapụ ị na-ekodo anyị mgbe ọbụla ka ọ bụrụ ndị be anyị ka ọ na-ekodo. Nke a ebidoro na iji onye ofe mmanụ wee nye ọmụmaatụ nke mbụ. Mmadụ onweghị ọnụ ndị Igbo ga-ejikwa asị na akpọrọ ha asị, maka na ebidola ya n'ahụ ndị ọzọ. Ihe anyị kwesịrị imezi ugbu a bụ gịnị? Mara ka anyị ga-esi agbado anya, kedu ihe anyị kwesịrị ime ka anyị hapụ ịdaba na ya bụ ọnya, kedu ihe anyị kwesịrị ime ka anyị hapụ ịdaba na ya bụ ọnya. Kedu ihe anyị kwesịrị ime ka anyị hapụ ịdaba na ya bụ ọnya? Nke ahụ bụ ajụjụ dị oke mkpa nke anyị si ka anyị jụọ onwe anyị na mgbede a. Abịazịa na conditions e nyere nwanne anyị nwoke bụ Cubana Chief Priest, abịa na conditions eji wee grant ya bail, ihe dekwara ebe ahụ buru ibu. Aga m agụpụtara unu conditions eji wee grant ya bail. Ọ dị mma, o nwere otu onye na-akpa anyị ugbu a. Mana nwanne m ekelekwa m. Nwanne m onye ka m kele? Good morning from here. Nwanne unu nwoke Lotanna calling from South Africa. Ọ dị mma, Maazị Lotanna, ka ekunu mere ka maka South? Anyị nọkwa ya tata. Ọ dị mma. Ị hụrụ n'isiokwu anyị ji wepụta na mgbede a? Kedu ihe ị nwere itinyere anyị na ya bụ okwu? Nwere itinye na ya okwu ife ego anụnwa na ihe ife ego anụnwa na Hello? Network adịcha mma. Kwugharịgodi ikwuru ọzọ biko. Asị m na ihe ifezi ego anụnwa ọ na-apụzi anọdatin n'ala Igbo be anyị. Adị ma na sometimes anyị nwawu ndị Igbo na-eji aka anyị akọsịrị onwe anyị problem. Ịpụta asị eburu onye ndị kidnapping buru onye ndị kidnapping buru. Ọ dị ka ikuku mgbasa ozi na-enye ya bụ nwanne anyị nwoke nsogbu. Ikuku mgbasa ozi na-enye nsogbu ebe ọ nọ, maka na ya bụ oku ekwentị osichọghị ike. Mana tupu ya bụ nwanne anyị nwoke akpọchie ya azụ, ka m gụpụtara unu conditions eji wee release Cubana Chief Priest. Condition eji wee grant ya bail, amaghị m ka ọ pụtala ugbu a, mana a grantala ya bail. After he pleaded not guilty, the court granted him bail in the sum of 10 million naira with 2
responsible sureties in like sum who must be gainfully employed with the federal or state government and not less than grade level 16. After he pleaded not guilty, the court granted him bail in the sum of 10 million naira with 2 responsible sureties in like sum who must be gainfully employed with the federal government or state government and not less than grade level 16. Okay, with a surety abụọ ma kwụọ 10 million naira. Ma ya bụ surety abụọ ga-abụrịrị ndị na-arụ ọrụ oyibo ịda na federal level makwa na state level, ma ha ga-abụrịrị at least ndị nọ grade level 16. I say Cubana chief priest also nwere onye na-akpọ ya ugbu a. Nwanne m adịka ikuku mgbasa ozi adịchaghị mma ebe ahụ ị nọ. Ọ dị mma. Nwegodu m obere ndidi ka ngụpụtatụ ihe m na-agụpụta ebe a ka ịgazia n'iru. Cubana chief priest is also to submit his travel documents to the custody of the court. The bail conditions must be perfected within 7 days, but in the meantime, he was released to his lawyer, who must give an undertaking to produce him later. Failure to do so, he will be remanded in correctional facility. Adịmma asị na atọpụgo ya na akpọnyeziri ya onye ọkaiwu ya, ma asị na ọ ga-eweta akwụkwọ ikikere nke eji eme njem bụ international passport ya. Nke ahụ na-egosikwa na okwu ya agwụbe, maka na gị na gọọmenti nwe okwu anara gị paspọtụ ịma na ime ihe ọ pụtara. Ọ dị mma. Nwanne anyị nwoke, kedu ihe ị nwere ikwu n'ihe gbasara okwu a? Ihe m na-etinye na ya bụ okwu ahụ etu anyị esi wee machie ya bụ ihe itu ego asị machie ya bụ ihe. Because one, otu somebody esi wee bịa occasion buru ogbe 2 million na-efegide ya n'elu fechie ya, ndị mmadụ a na-enere a na-akụ aka. I feel no a way of issue ya appreciation to onye na-eme ihe. O nwere some ways to see issue na-aga occasion. Enwere mgbe a na-eji occasion with envelope. Onwe ihe nwere gị tinye dị anya onye a. O wee bi occasion gị buru agba ego gị buru na ọha na-elele. Ndị ọjọọ anọrọchakwa n'akụkụ dị a na-elele gị. Wee ka imechi ha n'ala achọrọ gị agba aka ejeburu gị n'ụzọ si gị wetazie ego. Wee ka ifebe aka na ijiri ego ife na-agbagbuo gị dị nke ọ sị na iwetaghị ego. So ụmụ ihe a dizi too much na ana Igbo be anyị a, mainly na ana Igbo be anyị a. Dizie ka onye bi occasion ma o buho agbagba ego pụta na occasion dịka occasion ọ bịara ọ dị iche. So tinye nyanwụ ndị EFCC ahụ na-achọrọ ịrụ ọrụ ahụ ọfụma, si enwere onye ukwu ma onye nta si rụọ ọrụ ahụ n'usoro na-aga, ma ndị gọvanọ ya ma nta ma imo. Onye ọ na-violate the law si amanụ ntaramahụhụ dịrị ya tinye onye a. Ọ dị mma, daalụkwa nwanne m. Mana ị na-eche ọ bụrụ na ịtụ ego so na omenala be anyị nke dị kamgbe nke bidoro gbogbo dịwa, ị na-eche na ya bụ ihe na ọ bụ ihe ga-adị mfe isi nnọọ sị kwụsị ya otu ahụ? Ịmago na ihe ịtụ ego anụnwa o eji mara ndị Igbo ka ọ bụ ụbọtọ ọbụghọ ihe ga-adịcha izi ịkwụsị ụtọ ahụ. Ọ bụ ihe a ga-eji nwayọọ wee mere o wee kwụsị. But ọ
asị na etinyeghị onye ikikere tosiri na mgbe nwanne gị mgbe ị na-ere anya hụ na onye dị otu ejebego sango gị nwa na onye nke ọzọ nọ n'akụkụ ya kọta ele onwe so wuti iwu anụnwa etinyere ugbu a na I believe na ọ ga-adị nwayọ na-akwụsịnata but ebe ga-ewute m ọwụ mebi ọnwụ na onwere one particular tribe ịma ihe na-eme na be anyị na enweghị ike South East ya na abụ anyị n'ọnụ too much onweghị ihe anyị mere na-adị ndị Hausa ma ọ Yoruba mma site nwere ndị a ga-ahapụ nwee ndị a ga-aha so a chọrọ ịrụ dị ọrụ si rụrụ dị ọrụ ma Hausa ma Igbo ma Yoruba ma Ntamimo onye ọ na violate the law amalụ ntaramahụhụ dere si nye ya chieze n'ime onye asị ya na Igbo onye asị ya na Hausa anya asị maka ihe na-eme na be anyị ihe ọ na-abụ ndị Igbo ti mere nke anyị na-aka apụ ike ọ dị mma mana ị na-eche na ịchụwa ndị na-efe ego na mmemme so n'ihe a ga-eme ka ihe isi ike belata n'obodo? Mba, ịchụba ndị na-efe ego na mmemme abụghị ihe etosigodo ịbụ ụzọ mebe ịghọta na ịtụ ego na mmemme adịbago ole kamgbe bifo ihe isi ike a mọchi ihe isi ike adakwasaziri Naijiria abịazie dakwasa ịtụ ego na mmemme adịbago kemgbe ri so igbochi ịtụ ego abụrụ ọnya bụ ihe isi ike na Naijiria. Ọ dị mma ngwa maazị daalụkwa maka nke itinyere etinye abịazianụ asịkwanụ kwuo kedu ihe ị ga-asị kedu ụzọ ị ga-asị onye chọrọ ịkwado onye na-eme mmemme asịsị belatawa ma ọkwanụ sị kwụsị ya bụ ịtụ ego ife ego na mmemme kedu ụzọ ị ga-asị na onye na-eme mmemme lekwa ụzọ ndị enyi ya na ikwu na ibe ya nwere ike isi akwado ya na mmemme ọ na-eme karịa ịbọ ya ego ma ife ya ego? Okay. O nwere ụzọ esi eme mmemme ọ ga-aga ọfụma. Mmemme ọbụla ị ga-eme o dipendịrị otu aka ha gị. A na-ebu ụzọ hibe kọmitii, onwe ihe a na-akpọ kọmitii. Ehibe kọmitii, onwe ndị ga-asọpọtụ gị privately. Nke ahụ aga, ndị ahụ emechie kọmitii ahụ nke ahụ aga. Abịa mbọsị a na-eme mmemme. O nwere kapasiti ụdị mmadụ na-eme ihe. O nwere ụdị ebe họọlụ ị ga-aga chọrọ. Mgbe ị ga-eme họọlụ ahụ ị ga-hayara dị họọlụ. O nwere ihe a na-akpọ come with your card. Ọ bụghị ịbịa n'open field ụwa niile bịara. Gị na ọ ga-efe n' 2 million, 3 million n'elu. That occasion a na-ede come with your card. O nwere ndị na-anọ na gate na-eche kaadị ma ijikwe kaadị ma iji ụlọ kaadị gị kwuru n'ilo ịmarago dị pepụrụ inyere kaadị gị ga-abịa okeshọn ahụ. O nwere ụlọ ọzọ na-abaghị ndị that such hall. O nwere okeshọn ị ga-aga na onwe onye ga-ebulite fon na-eme ihe vidio except the cameraman ịkpọrọ dị a onye ọ na-etinye fon ya n'akpa because ọ dị organized. So ịchọgodo ịtụ ego na that kind place, you are free to ịtụ ego. A na-etu ego many places. America na-etu ego, London na-etu ego, many places a na-etu ego, but nke iwe ejizi etu nke Nigeria sometimes ebupụta ya ụta ma nọrọ ebe a na-eledesi nna ekwe a na-emezi ego nke abụchi ibu ọnọdụ kasị ebe anyị nwa ọ na-ejizi aka anyị ebupụtara onwe anyị ndị iro anyị apụta ewere aka abụọ ma ọ aka atọ para akpa ego na-eme katụ n'elu ka ọ dịzie too much. So e gosiri onye na-eme mmemme ị ga-ama etu aka ha gị. A na-enye cheki na mmemme. Iwu abụghị na ị ga-enye mmadụ ihe burite ego apụta ka ịtụ onye ka enwee ike hụ na itụrụ ego. A na-enye mmadụ cheki. Onye pụta imechie okeshọn iwere cheki gị gaa bank gaa kashịrị your money. So many ways eji wee sọpọtụ onye na-eme mmemme buru ibu with
tata bịa na-enu ego katu n'elu. Ọ dị mma daalụkwa nwanne m nwoke ezigbo mmadụ si na mba South Africa wee na-akpọtụrụ anyị. Ana m asị gị ya mara gị mma, daalụ maka ọsịsa nke ị nyere. Udo dịrị gị. Ọ dị mma. Udo dị. Odogwu. Daalụkwa. Ọ dị mma, unu ahụla ka ya bụ nwanne anyị nwoke si wee tinye ọnụ n'okwu. Ọ sị na ya kwadoro ọrụ ndị EFCC ma ọ bụrụ ha na ha agaghị arụ ya bụ ọrụ otu akụkụ nke bụ agajiwe sọsọ ndị si n'otu mpaghara. Ọ bụrụ na ha ga-arụzu ya bụ ọrụ na-eleghị anya n'iru, rụọ n'ahụ onye ukwu rụọ n'ahụ onye nta, onye ọbụla dara ya bụ iwu arụọ ya bụ ọrụ n'isi ya, na onwe ihe ọjọọ ya hụrụ na ya bụ ihe. O wee na-asịkwanụ na otu ya che na onye na-eme mmemme na ndị enyi ya na ikwu na ibe ya ga-esi enye ya nkwado na ị nwere ike itinye ya bụ ego na n'ihe wee nye onye ahụ ma ọkwanụ nye onye ahụ cheki na ndị otu ya. Nke ahụ dị mma. Anyị wee na-asị onye ọbụla chọkwara itinye ọnụ. O nwere nwanne anyị dere ihe Larry Buzo, ọ sị spreading of money is less to compare Nigerian problem. EFCC should channel their aggressive operation on politicians that embezzle Nigerian treasury. Today, the same court that sentenced Bobrisky arrest chief priest gave an order restraining the arrest and the persecution of Yaya Bello. Abụghị obere ihe nwanne m. Otu ụlọikpe ahụ dịka nwanne anyị si wee dee ebe a, otu ụlọikpe nke kpekwere ikpe mmadụ abụọ ndị ọzọ bụkwa ụlọikpe nyere iwu si emetụla Yaya Bello aka. Adị mma, nke ahụ bụ okwu ọzọ dịrị onwe ya. Abịa n'uche m ọ dị mma. O nwere nwanne anyị dere ihe Udensi Obi, ọ sị is Igbo culture but now is universally accepted. Ọ na-akọwa na ife ego so n'omenala Igbo, mana ndị mmadụ na-emezi ya, na-anabatala ya ma na-eme ya n'ebe ndị ọzọ dị iche iche makwa na mpaghara ụwa ndị ọzọ. Maazị Guru Ezigbo, ị nwere ike tinyekwa request ọzọ. Ana m achọ ka nnabata gị mana ọ naghị ekwe. Ọ na-ede cannot connect with ihe ahụ. Nwee na-asị na ọ bụrụ na uche m, asị m ka uche m n'ihe gbasara ife ego a, anyị niile makwanụ na onweghị onye ọ naghị atọ ụtọ ma ọ bụrụ na abịa na mmemme ya fewe ego. Ọ ga-atọ onye ọbụla na-eme mmemme ụtọ ifekwe n'ego a. O nwere ọtụtụ ndị mmadụ ihe a amalitere ime ugbu a ga-afịa ahụ. Kedu ndị ya bụ ihe ga-afịa ahụ? Ọtụtụ ndị mmadụ ndị na-arụ ọrụ dị iche iche nke gbasara ime mmemme dịka ndị MC, maka na asị na akwụsịla ife ego ndị MC. Ọ ga na-abụkwa ịpụta ịkọwa ihe niile na-akọ site n'ụtụtụ ruo n'abalị, emecha mmemme. O nwere ike ma gafọ na-adị 500 naira ọ bụrụ nke 1000, maka na onye ọbụla ga-akwanyere onwe ya ugwu. Ndị ọzọ ya bụ ihe ga-emekwa n'ihe bụ ihe dịka ndị DJ. Oge emesikwanụ ndị DJ ike, maka na inwe ike kpọgide ihe niile na-akpọ ndị niile na-ege egwu na-akpọ ebe a na-eme mmemme. Ọ bụrụ na egwu ị na-akpọ masịrị ha, mana onwezi onye na-efe ego, nke ahụ ga-enyekwa nsogbu. Ọ bụghị na big man ga-abịa na mmemme bịa jụwa gị nye akaụntụ nọmba gị. Ọ ga-emetụtakwa ndị DJ ndị ọzọ ga-emetụtakwa wee bụrụ ndị na-akụ egwu, artist nakwa ndị live band. Oge
na-emetụtakwa artist na ndị live band, maka na ọtụtụ oge ọ na-abụ ndị live band na-aga ịkụ egwu, o nwere ebe ọ ga-abụ ndị live band gaa ịkụ egwu, ịchọpụta na ego ha na-enweta mgbe ha na-akụ egwu ahụ na steji, nke a na-akpọ stage money, na-akarị dị sef ego onye nwe mmemme kwụrụ ha. Ọ bụrụ mmemme ndị kara aka bịara, ọ bụrụ mmemme ndị gbagotere, ndị ji ego bịara, imirikiti oge ndị na-akụ egwu na live band na-aka enweta ego na steji, ego a na-efe ha na steji karịa ego onye nwe mmemme ahụ ha bịara kwụrụ ha. Ụfọdụ o nwekwara na ụfọdụ mmemme na ụfọdụ ndị live band kwa gasị dị sef ga-akwụ n'ahụ ụgwọ na ha just chọọ ịbịa kụrụ gị egwu, maka na ha ma na ndị mmadụ, nke a bụ reason ha ma na ndị mmadụ ndị ji ego, ndị gbagotere ga-abịara gị mmemme, ha makwa na a ga-efe ha ego. So ha magodiri sef na ọ bụrụ na ekwe ihe ụgwọ na ha ga-enweta ego ga-ezuru ha na aka ndị na-efe ego, nke ahụ ga-emetụtakwa ndị live band. Ihe a niile bụcha ebe ya bụ ihe ga-anọ emetụta ụmụnna anyị, ọ bụghịkwanụ sọsọ ndị na-efe ya bụ ego nke a na-atụ ụjọ maka ịdaba n'aka ndị EFCC, mana ndị na-ebenefitkwa nna ya bụ ego nke a na-efe, ndị na-ebenefitkwa nna ya bụ ego nke a na-efe bụ ọrụ ha pụtara bụ ebe ahụ ka ha si enweta nke ha. Kedu ka imi na anya ga-esi adị ha mgbe a kwụsịrị ya bụ ihe, makwanụ mgbe onweghịzi onye ọbụla egwu ga-ekwe ife ego? Then ihe ọzọ wee bụrụzia, kedu ihe ga-abụ the way forward? Kedu ihe ga-abụ the way forward? Kedu ihe ga-abụ the way forward ka anyị nọrọ on a safer side, ka hapụ ijide onye ọbụla ma onye mme mmemme si mmemme ya kpuo ọkụ? O nwere ihe m hụrụ ụfọdụ ụmụnna anyị malitere ime mgbe ahụ, n'ime afọ gara aga, mgbe ahụ ego naira kọrọ ụkọ. O nwere ihe ụfọdụ n'ime ụmụnna anyị, mgbe ahụ enwere naira scarcity, cash scarcity na Nigeria, ndị na-aga mmemme na-eprintizi akwụkwọ. Onye na-eme wedding enwere denomination 200, nwe 500, nwe 1000, ha print ka ego, ya bụ ihe dị ka ego. Mana ịbịa na ụfọdụ akụkụ ya bụ akwụkwọ ha print, ehozia foto di na nwunye ahụ na-eme wedding. O wee bụrụ ịbịa na ebe ahụ a na-eme mmemme, ndị ahụ na-agbanye change, ịkpọ ha agbanye gị ya bụ akwụkwọ, imere ha transfer. Ịghọtara? Sọsọ aghọm nọ na nke ahụ bụ na ọ bụghị na ifegide ego na mmemme, ọnwa ego fọrọ gị n'aka ka itinye ya n'akpa. Ego na ọbụla imere ha transfer enye gị n'akwụkwọ ahụ, ị ga-efecharịrị ya, maka na o nweghị ebe ọbụla ị ga-eji nwu ya bụ akwụkwọ azụrụ ihe ọbụla. Mana ana m eche na ihe dị otu ahụ ga-abụkwanụ ga-enye aka n'ụdị ọnọdụ a. Ana m eche na ihe dị otu ahụ ga-enye aka n'ụdị ọnọdụ a, ka anyị nọrọ on a safer side n'ihe gbasara naira mutilation a na-ekwu okwu ya. Mana aka na m ajụkwa ajụjụ, m na-ajụ sị, ife ego o so na omenala Igbo? Achọrọ m ịma, and amakwara m na o nwere ọtụtụ ndị mmadụ ndị n'ebe a ndị chọrọ ịma, ife ego o so na omenala Igbo nke dịwara gbogbogboo, ka ife ego ọ bịara abịa, mụtara ya mụta? Ọ bụrụ na anyị mụtara ya mụta, kedu ka anyị ga-esi eme ka iwu a hapụ imebiri anyị ihe? Ọ bụrụkwa na o so na omenala Igbo, kedu ka a ga-esi emegharị ya ka anyị hapụ ịdaba na nsogbu na iwu a nke eji anwụchi ọtụtụ ndị mmadụ ugbu a? Ọ wee bụrụ ihe mere anyị ji wepụta na mgbede a. Ọ bụrụkwa na ị ka chere itinyere anyị ọnụ n'okwu, kpọtụrụ anyị n'akara WhatsApp 070 4586 3637.
aga m akpọkwa ya ọzọ n'akara WhatsApp 070 4586 3637. Ana m ahụ ọtụtụ ndị mmadụ ndị na-ekiri ihe mana anaghị m ahụ kọmentị unu, anaghịkwa m ahụ lọv unu, na-apịrị maka na lọv na laik ka akara ịhụnanya na-arị ibe ya elu. Na-apịrị maka na laik ka ahụkwanụ kọmentị unu, ka m makwara na ọ bụ mmadụ ka mụ na ha nọ ebe a, maka na imirikiti n'ime unu gbachiri nnọọ nkịtị na-ekiri ekiri. Amaghị m kwụ na anụ ihe m na-ekwu ọfụma, amaghị m ka ihe m na-ekwu ọ na-abakwa mmadụ ntị a na-ekiri sọsọ ekiri. Unu ọka nakwa ya. O nwere nwanne anyị ọ sị na obi nwanne gold is common sense in Western world, you can be arrested. Nke a bụ eziokwu. N'ala bekee ị gaghị eji ego ha egwu egwu, ị gaghị eji ego ndị ala bekee, ego ndị mba mara ihe egwu egwu. Onye ọbụla mara ihe gbasara ego a, ife ego a, onye ọbụla mara ihe gbasara ife ego na mmemme, gwa anyị ọ bụ omenala bịara abịa ka o so na omenala be anyị. Maazị Guru Ezigbo, kedu ihe ịma maka ife ego a? Nwee ihe ịma maka ya, ebe o si wee bido, ọ dịbụ adị ka mụtara ya amụta? Maka na nke m ji bụrụ mmadụ na nke m ji bụrụ nwata etopụtara m hụ ka ndị Igbo na-efe ego. Amakwana m na ọtụtụ ndị mmadụ otu ahụ ka ọ dịkwa imirikiti n'ime anyị, mana o nwere onye mara ihe ọbụla gbasara ya? O nwere onye mara ka ya bụ ihe si wee bido? Onye ọbụla mara ka ya bụ ihe si wee bido? Unu mana ihe onyonyo a ọtụtụ ndị mmadụ ga-abịakwanụ maka irie ya. Achọghị m ka ihe onyonyo a tee nnukwu aka. Amaghị m na anyị ga-anọrụ 1 hour ebe a, mana ọ bụrụ na ị ka mara, ọ bụrụ na o nwere ịmara maka ya. Maazị Guru Ezigbo, ọ na-edere m unable to add guests, they can't join your live broadcast at this time. Amaghị m ihe na-akpata ya. Obi nwanne gold, ọ sị na ihe ahụ niile na ọ bụ ndị be anyị ka ha dokwasara anya, na ndị be anyị ka ha na-achọ, mana na ha ma ihe ha na-eme. So otu anyị maazị nọ ndị be anyị ka ya bụ ihe ga-akacha emetụ aka, na ndị be anyị ka ya bụ ihe ga-akacha emetụta. Kedu ihe anyị kwesịrị ime? Kedu ihe anyị ga-emenwu ka anyị wee gbanarị ya bụ ọnwụnwa, ka anyị wee gbanarị ya bụ ọnọdụ nke ga-adakwasị, nke nwere ike ịdakwasị ọtụtụ n'ime ụmụnne anyị? Kedu ihe anyị ga-eme? Asị m kwuo, aga m asị na oge erula mgbe anyị ga-ebugharị ọnọdụ, maka na asị na ebugharị egwu ebugharị ọnọdụ. Ọ na-atọ ụtọ, ọ na-eme ka mmemme gbaa ọkụ. Ọ dị mma. O nwere nwanne anyị dere, Prince Paulson, ọ sị, that's totally wrong my brother, mostly in Igbo land is getting out of hand. I support government for that. Watching from Mexico City, remain blessed. Ọ dị mma, daalụkwa nwanne m. Ọ sị na ya kwadoro gọọmenti na ya bụ ịnwụchi ndị na-efe ego na mmemme, maka na ya bụ ihe na-akarịzi na ọ karịala na be anyị, na ya kwadoro gọọmenti. Ọ sị na ya si na mba Mexico wee na-esonyere anyị. Daalụ nwanne m, daalụ maka ikwupụta uche gị.
ihe na-ebe ahụ bụ na ihe ahụ bụ ọrụ gọọmenti, ọrụ dịrị gọọmenti ichekwa ego obodo, ichekwa ego naira. Ọ bụ oke na ọrụ dịrị gọọmenti. Mana ka ọ bụ oke na ọrụ dịrị ha, kedu ihe anyị nwa ga-eme ka anyị nwa na onwe anyị hapụ ịdaba na ya bụ ọnya? Maka na a na-emebi ya bụ ego, a na-emebi ya bụ ego. Onweghị onye ọbụla toro na Naijiria gasị na aka ya abanube n'imebi ego Naijiria. Maka na site mgbe ipere mpe, ịfịkọdụ ya bụ ego, ịpịa ego naira pịa ya ugbo 3, imebiela ya. Makwa any currency kwesịrị na ị ga na-edowe ya ka ọ dị straight or highest, ịpịa ya otu mpịaji. Ihe ọbụla i mere ya karịrị otu ahụ, imebiela ya bụ ego. Ịghọtara? So ya bụ ihe ga-eko ọtụtụ ndị mmadụ aka. Ya bụ ihe ga-eko ọtụtụ ndị mmadụ aka. Kedu ihe anyị ga-eme ka anyị wee nwee ike gbalarị ya bụ ọnwụnwa, ma gbalarị nsogbu ga-esi na ya wee dapụta? Kedu ka anyị ga-esi wee na-eme ya bụ ego naira? A sị gị, efele ego naira n'elu, atụla ya atụ. Azọla ego naira ụkwụ, adọkala ego naira. Edela ihe n'elu ego naira. Edela ihe n'elu ego naira. Ọtụtụ ihe nke agụpụtara gbasara ya bụ ego naira. O nwere otu nwanne anyị nwoke si na ya si Nigeria ekiri Agba Oji Ariwanze. Ọ sị, watching from Nigeria, but what I have to say is Nigeria can't stop Igbo culture. Ọkwa n'ihe mere nji ajụ ya bụ ife ego o so n'omenala Igbo nke dịwara gboo ka ya mụtara ya mụta. Mana o nwere ọtụtụ ihe anyị na-ahụtakwa ka ihe dị be anyị, mana anyị mụtara ha, ọtụtụ n'ime ha mụta ihe dịka ichi igwe nke ama dịka warrant chief. Mgbe ndị ọcha bịara be anyị, amụtara ya amụta. Ọtụtụ ihe ndị ọzọkwanụ, ma nri dị iche iche nke anyị na-ahụta ka nri be anyị, ọ bụrụ nri amụtara amụta. Ife ego ahụ ọ bụ omenala be anyị ka ọ bụ ihe amụtara amụta? O nwere onye na-akpọ anyị ka anyị mara onye na-akpọ n'ekwentị. Hello. Ya nwanne m, ekelekwa m. Ya, ana m atara ibu ka m batakwa back, mana netwọk adịchara mma. Okay, ọ dịka Guru Ezigbo. Yes, ọ Guru na-ekwu. Ọ dị mma. Ngwanụ, gaa n'iru. Ama na olu m na-adapụta ka o kwesịrị. Ọ na-apụta ọfụma. Okay. Now, ịma na okwu daktarụ ndị be anyị bụ ndị Igbo. Anyị bịa, anyị na-enweghị okwu n'aka, na-achọ otu ọzọ anyị ga-esi wee were onwe anyị megide. It's not always a good thing for us, because anyị na ha ahụ some comments ndị mmadụ n'ihe ha na-ekwu, na ndị Igbo be anyị hapụ na-ahụzi ihe ọbụla a na-eme. Ọ dị ka a ga-asị na ọha bụ the target. Now, na mbata mbụ bụ enwe ihe kwuru concerning the value of the money and the cost of its production. Ya bụ ego one eji ebi ego. Wee kọwaa ya wee sị na ego one eji ebi ego akarị ego one ego ahụ pụtara. Wee were 1,000 wee maatụ. Wee sị na 1,000 anyị hụrụ, and the cost of it must be more than 1,000 naira. Because if the cost is not more than 1,000 naira, you are giving a room for someone to go and print it and they resell it. Yes. So the cost of production na the high. Now, the cost of producing it is on the government. If you now frequent damage of it, it will be causing financial loss
to the government. Ọ ga cost government ihe a na-akpọ financial loss. And government na-eche anya hụ na ihe kpatara mgbe ọbụla ha na-spend ego na-ebi ego bụ maka ka esi use ego ahụ. So they are bound to find a solution to it, which this exercise or activity of the EFCC may be one of it. The government want to stop that cause of financial loss on them. That one. Then two, n'ihe gbasara ọwụ omenala Igbo. Eziokwu na anyị pụtara ụwa hụ na Igbo na-eme ya like that. Mana ọ bụghịzi ihe anyị hụrụ bụ ihe a na-emezi kịta. Ọ bụghịzi ihe ahụ anyị hụrụ ka a na-emezi. Eziokwu na anyị bụ ndị Igbo, anyị bụ ndị na-anaghị eri n'efu. Na ga-abịa ebe mmadụ na-eme ihe, anyị bịa, anyị erie, anyị aṅụọ, anyị ala. So na itinye ego a ma ọ bụ ego a ụtọ ịkwado onye na-eme ihe wee nye ya nkwado ma onye na-emetụ ihe ọfụma ma onye na-agba egwu etuo ya ego iji wee kwado ya. It's a sign of support. Mana ịhụgo na ihe ọwụwa na-abịara n'aka anyị nọkọtazie anyị emezie ya oye gba agụrụ ara ma oye gba ndị ahịa ara. Are you getting? Yes. Now, apart from financial loss government may see in this, there may be some security concern attached to it. Because in one way or the other, the way these things have been happening now, it may be causing pressure on some people, especially youth. With the way HDF now, ị ga-ahụ na o nwere ike na-ebunye ndị mmadụ n'ọnwụnwa, na-etinye ndị mmadụ na ichewe echiche iji wee bute ego ahụ ọ ga-efe efe. O nwere ike tinye aka na ajọ ihe, which may be something illegal that have security implication. So there may be also a security reason attached to this exercise by the EFCC and the Border government, avoiding financial loss to the state, insecurity, and other menace to the society. All these are responsibilities of the government. So when they borrow these things, the government we were there in December, they had the mark aposia. We high rate of crime in our society. And again, they put a crime all from for Juaba. In with they go. Crime now, because of money. And then the way GFA will get part of the pressure, not cause of people into scam, into crime. So another aspect of it. So open a government in the next time as no we have our society and I go off. It's a good idea. So I got hot here no ihe abụghị mkpa. Ihe ahụ iche na ọ bụghị mkpa wee kwụsị wee wụrụ mkpa. Maka na ụfọdụ ụmụaka hụrụ na-ezucha ohi na-eme ịtọrọ mmadụ, na-eme egbe egbe, ihe a niile bụ ego ka a na-achụ. Nwere ike wụrụ part of this pressure na ebubacha ha into it ka o bute ego ka o jefe na ahụ na ọ batara ego. So it's totally wrong. Ọ bụ na gọọmenti achọgo ka akwụsị ya, ọ dị mma nkwụsị. Owu sọsọ ife ego bụ na inyere mmadụ ego. Ịchị ga-adọsị ụmụ mmadụ ego adasị, chi ya ego n'aka. Onwe ebe onye na-eme mmemme dosoro akpa otu esi enye onyinye n'ụlọ ụka. Onye na-eme mmemme nwere ike dosi ụdị efere onyinye ahụ. Onye bịa ọtụnye ihe ọ chọrọ inye ebe ahụ. Ọ wụrụ bọndụlụ 500 ka ibu chi inye ya, eto ya n'ime ebe ahụ kama ifesasị ga-efesasị. Ọ wụrụ DJ na
na-agụ ego ichi inye ego itinye aka n'akpa were ego tinye DJ n'akpa. Are you getting me? Ọ wụghị iwu na ị ga-efe ya efe. Ọ wụrụ MC ka ị chọrọ inye ego, ọ wụrụ 5,000 ka ị chọrọ ego ego agụọ were ya tinye ya n'aka o were tinye n'akpa ya. Ma MC edosekwa efere onyinye ya n'akụkụ ya, onwe chọrọ inye ya ihe ọtụ ya n'ime efere onyinye ahụ. It's as simple as that. Enwe onye si ga-efezila ego, onwe onye si ga-enyezila mmadụ ego n'oge efezili efe ka gọọmenti pụtara ka ha gbaa mbọ ya ka ego anyị hapụ ị na-eme, ka hapụ ị na-enwe pressure on the common man, ka hapụ ị na-enwe reasons for people to go into crime. Ifugi ya now enwekwa ndị kwuru okwu Bobrisky kwute okwu chief priest. Bobrisky bịara na nke ya agụchara ya lee iwu ịda, maybe from the advice of his lawyers, as he admit so that the case will be nkenke because the evidence is there against you. So he pleaded guilty. Once you pleaded guilty, there's no need of continuing the trial. The judge will go into sentencing you. When the judge he will pardon him. He will pardon him for accepting guilty. When judge onye go bere ọnọdụ iwu. Are you getting me? Then nwanne anyị nwoke chief priest agaala nke ya kwechiri si n'aka ya dị ọcha. Ihe ikpechi si n'aka gị dị ọcha, ihe niile bụ kesi gawa n'ihu. So mgbe kesi ga-ebidozi na ọ bụrụ a crime, ọ bụrụ a criminal offense, it's a civil offense, and every civil offense is a bailable case. So ihe a ga-eme guilty or not guilty. They say I'm not guilty. I say okay. Now case will commence. It's a date. It's either not reminded the person. It's either not reminded the person at prison custody or any area bail at once. Then pending the next court date. So I was in at the next court date. Case a bidozie. Manamarukwa amaru na case a bidozie mejekwe ọda iwu. Judge ga-enyezi higher sentence for stressing them up. Are you getting me? And your sentence may be more than nke onye kwere ekwe na ọdara iwu enyere 6 months. Nke nweziri at the end of the day ekpechezie ya adazie iwu nke ya nwa 5 years for stressing the jurisdiction. Are you getting the judicial system? Are you getting me? So that is the implication dịkwa n'ihe nwanne anyị nwoke mere taa. Enwere ike nke ọ sị na ọ daghị iwu kesi gawa n'ihu gacha iwetakwuo more evidence kpegbuo ya. Ị ga-ahụ na a ga-enyezi ya higher sentence. So wee bụrụ maka ikpe Bobrisky na chief priest ka ndị mmadụ ghọta ihe dị there. Onye accept or guilty and onye say I'm not guilty. They are not the same thing. So no ihe nse ka ntinye on that side. Mana nke ife ego ọwụ sọsọ ife ego ka eji egosi mmadụ ịhụnanya. Ịchọghị inye ego n'aka. Ịghọtago ịchọghị inye ego n'aka ma dị iche ma ndị na-agba egwu onye ọbụla ịchọrọ inye ego gị tinye ego n'aka hapụ ife ya efe. So it's a simple thing. Enweghị ihe nyere nsogbu n'ihe a ma ọ wụ omenala Igbo ma ọ na ọwụghị omenala Igbo ebe gọọmenti na-abịa gosi anyị si benata aka ka esi eme. We don't have any other option than to comply. Onye chụsịkwa ihe ọhụrụ ya ewere. Mana ị ma na this case now asị ka achọwa ndị niile dara iwu ya na ihe dara iwu ya buru ibu. They are more than 1 million. Which they may have all the 1 million evidences. Which they may have all the 1 million individuals and the evidences, but they may not go after all the 1 million. And when you can 5 or 10 people set the example. Are you getting me? And they had to talk about the quality 3C, we set the example so that I can also know the fear of the law is the beginning of a good society. The fear of the law is the beginning of a good society. So as an obidota the 1 month or the Warugo, I never government aya. The Hagasikwan and those of time maybe na buy. Those who be against you to sing that. The Otago, I can't see a Dalaquan. Adema, I am Mazi Guru Ezibo, Akanapuka, Naneku. Yeah, man. I the Campoto Abiola na environment again.
Ọ dị mma, Maazị Ezigbo, ị na-eche na ịtụgharị ndị na-efe ego na mmemme ga-eso wee mee ka ihe isi ike kwụsị na be anyị? Ọ dị ka imitiri fon gị emu. Asị m, ị na-eche na ndị EFCC ị na-anwụchi ndị na-efe ego na mmemme, ị na-eche na ọ ga-enye aka ka ihe isi ike kwụsị na be anyị n'ụzọ ọbụla? Ihe m ga-asịgodi gị first of all, ọ ife ego butere ihe isi ike. Ọ bụrụ na ife ego butere ihe isi ike, so ịkwụsị ife ego awụ ya ga-akwụsịkwa n'ihe isi ike. Ihe isi ike dịrị onwe ya iche, ife ego dịrị onwe ya iche. Ịkwụsịkwa n'ife ego dịkwara onwe ya iche, maka na ọwụ ife ego butere ihe isi ike na be anyị. Kama na ihe nwere ike ise bụ na enwe ka ife ego si gbasatụ mpụ na aghụghọ na omekome na-eme na be anyị. Nke ahụ m ga-asị gị because it's putting a pressure on some people. Otu a mụ na gị nọkịta na ụmụ occasion ọ ga-awazie somebody bịa were ego mechuo mụ na gị ibu. It will put a pressure on us upon our matureness and upon our age. Are you getting me? Ma ya wuruzie ụmụaka ka na-etolite etolite. Oge ya, hello Soles, ya ka na ihe na-ekwu ya. Otu ị nọkịta na ụmụ occasion ọ ga-awe ya under pressure. Ọ dịka ikuku mgbasa ozi adịchaghị, ọ nọchaghị ọfụma ebe ahụ ị nọ. Ọ na-abịa ma na-apụ. Hello Soles. Nna m ihe na-ekwu ugbu a. Ya Soles, ị na-anụ ihe na-ekwu? Gaa n'iru. Ị na-anụ? Gaa n'iru. Gaa n'iru. Asị m na otu agụnwa n'ogodo self, otu agụnwa n'ogodo now, with your maturedness and your exposure and what you have also achieved for yourself. Na-enwekwe ka mmadụ ga-esi gị na mmadụ ga-esi ji amụọ na occasion. They can still use this activity to intimidate you, and that will also put a pressure in you. Enwe ihe anyị na-emepụ, ị nwere ike sị ka ị ga-eme ya. Iwe mee ụdị ihe onye a mere taa. It's a pressure. We may not see it directly, but indirectly, it has some effect on the society. So it's a very simple thing. Ka anyị were unu mmụọ miri emi wee na-aghọta ihe ọbụla na-eme. Anyị hapụ ejọs na-ekwufusi ya. Ọ dịka a ga-asị na gọọmenti amaghị ihe ha na-eme. Ọ na iwu ọbụla ihe ọbụla a chọrọ idozi onweghị uru ọ bara. Onwe uru ọ bara. So onwe ihe gbasara ihe isi ike. Even sometimes mgbe ndị mmadụ ga na-asị na ihe siri ike na ihe siri ike. Every weekend ị na-ahụkwa na ndị mmadụ na-abụ ego na ndị mmadụ na-awụ ego. Ụfọdụ a na-ajụzi ka ezi ebe ihe isi ike ọwụ dị. Ịhụ mmadụ ọ nọrọ na klọb ọ na-awụ ndị ọmaghị ego, awụ ụmụ akwụna ego, awụnye ego na swimming pool na anọ na klọb. All these things is nonsense. Mana ikwu asị gị ma ego gị. But it chefuzi the pressure, the implications, the consequences is having on the people. So no here say can go about that one. Ọ dị mma, daalụkwa Maazị Guru Ezigbo. Aka na-apụkwa. O nwere ihe m chọrọ ịgụpụta. O nwere nwanne anyị nwoke dere Prince Paulson also, you can put money in envelope or do transfer. Very simple. If you really want to appreciate the person, simple and that simple. And okay, so please, my Igbo people, let's behave ourselves because this is just the beginning. Also, na ige tinye nwa ego na envelope ma ọkwa no mere onye ahụ transfer. Ọsị ndị be anyị ka anyị mụrụ n'anya maka na nke a ka bụ mbido na ya bụ iwu ka ga-emetụta ọtụtụ ndị mmadụ. Ọ dị mma, Maazị Guru Ezigbo, ị mara ajụjụ ọzọ anyị nwere ịjụ gị bụ
abịa n'ihe a na-akpọ naira mutilation bụ imetọ ego naira. Ịma na imirikiti n'ime anyị ma ọkwanụ enwere m ike ịsịkwa anyị niile n'otu ụzọ ma ọkwa n'ụzọ ọzọ enweela ka anyị si wee mee naira otu na-ekwesịghị anyị. Maka na oke ihe dịka kedu ihe ị nwere ikwu, kedu ihe dịka ndụmọdụ ị ga-enye ndị ndị nọ n'ọdịnala, ndị na-eji ego achụ àjà na mmiri, maka ụdị nke ahụ sokwa n'imetọ ego naira. Ndị ji ego eje achụ àjà na mmiri, wunye ego na mmiri, ma ọkwanụ ndị na-aga ụka, ndị na-enye onyinye. Ịma na ịchọ itinye ego onyinye, ị ga-afịkọ ya bụ ego afịkọ, o sokwa na naira mutilation. Kedu ndụmọdụ ị nwere inye ma ndị ụka ma ndị ọdịnala, ndị okpukperechi ha n'idi na ego o nwere ka ị ga-esi eme ya bụ ego naira nke gọọmenti na-akwadoghị? Ihe mere bụ na a sị na-etighị iwu a mgbe tere aka. A sị na-etinye iwu a mgbe tere aka. According to them, I say not 2017. 2017 to today now is more than 7 years. Mana onye ọbụla gbara nkịtị ọ dịka a ga-asị na-etighị ya. Ọkụ ya ọdago ụfọdụ n'ime anyị makwanụ mgbe etiri nyawa iwu. Mana anyị fụrụ ya na-enweghị ihe ọwụ. Mana o dipendịzi mgbe gọọmenti dị chọ ịrụ ọrụ. Ọ bụrụ na gọọmenti achọghị ịrụ ọrụ, bidogori wute ndị ahụrụ anya fere efe, a ga-enyekwe ndị ụka iwu, nyekwe ndị kọndọktọ iwu. Ụmụ ihe a niile is all the same thing. Money mutilation is all the same thing. It's very vaster. But it's just a caution. Actually, caution. I change our character or our behavior towards our note, our naira note. Are you getting me? So, you won't fere go na occasion that onye fere ya na church that. The same you are onye fere ya na club that. Are you getting me? The same iwu ahụ ka onye bịara ofe ya na mmiri da. Onye ọbụla aka ndị gọọmenti kpatara ọ gaza ajụjụ maka na ya gwago ihe awụ ihe dị mma. So ofe iwu ahụ onye ọbụla dara bụ onye mere ya na chọọchị. Then ndụmọdụ a ga-adụkwanụ ndị ga-efechi were enye onyinye n'ụlọ ụka ma ebe ọbụla ha gbatị ube ga-agbatị arọmpụziri ya. Ịghọtago? Ma onye na-akwụ kọndọktọ ụgwọ, kọndọktọ akwụrụ ụgwọ, ha dịzina na-arọ mgbe ị ga-arọ. All these things is an orientation. Obodo niile anyị na-asị dị mma today. Ọ ihe niile a ka ha practice. We can also practice it. No mmadụ ha wụ ka anyị nwa akwụkwọ. Enweghị ihe dị iche anyị na ha. Ị hụla ya? Mana anyị nwa marụcha ụma anyị na-adị iwu, ọ dịka a ga-asị na iwu adịghị na be anyị. Iwu dị. Ofu iwu dị na America, dị na UK, dị na Nigeria. We are all using similar laws. But they decided to practice their own and implement it. But we overlook our own and ignore it. Ịghọtago? Mana ọ sị na taa bụ gboo. Ịghọtago? Ụbọchị ndị ji teta ụra bụ ụtụtụ ha. Ọ bụrụ na gọọmenti anyị ekwulitego through the EFCC to control this menace, then we thank God for it. Ịghọtago? So say maybe it's in ego. Number one is causing a financial loss to the state. Number two is putting a pressure on the people to go into crime. And there may be other factors attached to it. So ihe dị njọ na ya buru ibu. Ọ bụghị ha niile ka mma, ọ bụkwanụ ha niile ka ịma. Agbatịcha ya ihe dị buru ibu, ihe na-eme ihe so ihe a buru ibu ma eche ekichewu ya. Mana nke mma ka m ga-ekwu. Number one, ekwu m financial loss to the state. Kwuo maka pressure that may lead to crime. Ịghọtago? Ọ ya ka nsị ka ntinye. Deme. Ọ dị mma. Maazị Uru Ezigbo, daalụkwa maka ya bụ okwu nke itinyere anyị. Anyị kele gị nne, na-asị gị ya mara gị mma. Udo dịrị gị maazị. Daalụkwa. Udo. Nwanne. Ọ dị mma Igbo ndị nwe m, Igbo mụrụ ụzọ m ọzọ. Unu ahụlanụ ka ya bụ ihe si wee na-aga dịka m si wee gwa unu na nkeji ole na ole gara aga mgbe anyị na-ebido ihe onyonyo ebido. A sị na
ya bụ nkata ya bụ ajụjụ nke anyị chọrọ ịjụ bụ ajụjụ dị oke mkpa nke dịkwana mkpa na onye ọbụla bụ nwa afọ Igbo ga-esonye anyị na ya bụ ihe emume ma gere okwu niile anyị kwuru ebe a. Maka gịnị? Maka na ọ bụ ihe mmụta ka anyị ji maka ya wee pụta ebe a taa. Unu anụlanụ ka ụfọdụ n'ime ụmụnne anyị bụ ndị tinyere ọnụ na ya bụ okwu si wee tinye ọnụ. Mgbe na-ekele unu niile bụ ndị kpọrọ akpọ n'ekwentị, ndị tinyekwara n'ọnụ na ya bụ nkata nke anyị pụtara ịkpọ ebe a taa. Mgbe na-asị unu daalụnụ ka Chineke nna gọziere m unu. Ndị na-ekirikwa na-ekiri, ọ bụrụ na anyị kwuwe ma unu anọghị, ị mara na okwu niile anyị na-ekwu enweghị uru ọ bara. Mgbe na-asị unu daalụnụ, Chineke nna gọziere m unu. Ọ bụrụ na ya bụ nkata nke anyị pụtara ebe ịkpa dị gị mma n'obi, ọ bụrụ na ọ masịrị gị, naanị otu ihe ọma ị ga-emere m, na-apịrị maka na akara ịhụnanya ahụ, na-apịrị maka na like, na-apịrị maka na love, ka ọ na-arị ibe ya elu, ka o nwee ike na-egosi ndị ikwu na ibe gị, ndị enyi gị na Facebook na lekwa ihe onyonyo a na ịlaikiri ya, ka ha nwee ike bịakwanụ soro anyị ma kirie ya. Ma na-atụsakwara m ya bụ ihe onyonyo, tụbara m ya na ọgbakọ niile ịma ụmụ Igbo nọ na Facebook, na WhatsApp, na Instagram, na Telegram, na TikTok, na Twitter. Tụsara m ya bụ ihe onyonyo. Maka gịnị? Maka na ọ bụ ezigbo okwu ka anyị ji wee bịa taa. Okwu dị ezigbo mkpa na onye ọbụla bụ nwa afọ Igbo ga-egere. Maka onye ọbụla gbado anya, mụrụ anya n'ihe gbasara okwu imetọ ego naira a na-ekwu okwu ya. Ya bụ imetọ ego naira, ndị dịka unu si wee na-ahụ, gọọmenti obodo Naijiria emeghela anya maka ya. Gọọmenti obodo Naijiria amapụtala ọrụ ịnwụchi makwanụ inye ntaramahụhụ nye onye ọbụla nke na-emetọ ya bụ ego naira. Wee bụrụkwa n'ihe dị ezigbo mkpa na onye ọbụla hụrụ ihe onyonyo a ga-enyere anyị aka na-agbasa ya bụ ozi, gbasaa ya bụ ozi rukwuru ụmụnne anyị niile. Ọ bụghị sọsọ ndị na-efekwa ya bụ ego efe na mmemme, maka na onweghị onye ma onye ha ga-anwụrụ echi, onweghị onye ma ha ga-anwụchi echi. Ebe ya bụ imetọ ego naira, ebe ya bụ iwu ruru siri ike, ma ọtụtụ ndị nna anyị bụ ndị na-etinye ego na ukwu abada ha kechie ya bụ ego, fikọ ya bụ ego ma kechie. Nke ahụ niile ka sokwanụ na imetọ ego naira. O nwere ihe a na-akpọ waste bag, akpa ukwu ka nne m na-akpọ ya, akpa ukwu. Ọtụtụ ụmụ nwaanyị ndị na-azụ ahịa n'ime ahịa na-ekewe n'ukwu ha ebe ha na-etinye ego. Ana m echekwanụ na ọ bụrụ na ị na-azụ ahịa n'ime ahịa, n'ụdị akpa ahụ ga-akakwanụ mma ebe ọ ga-abụ itinye ya bụ ego ka ọ hapụ ịfịkọ afịkọ. Maka gịnị? Ka onye ọbụla gbara okwu n'ụka ọsọ, ka onye ọbụla gbara okwu ndị bekee, okwu ndị gọọmenti ọsọ. Maka na onwekwanụ onye ọ ga-atọ ụtọ ma abịa kpụrụ ya maka ihe o nwere ike imenwu n'ụzọ ọzọ, ọ hapụ iwetara ya nsogbu. Ọ dị mma. Aga m eweta ya bụ ihe mkparịta ụka na njedebe ebe a, biko nụ, maka na oge na-akụzi kwarapụ ebe a nọ. Ọ bụzi ọ na-achọzi ịkụ elekere nke 6 nke ụtụtụ, maka na ebe a 5:46 AM. O wee bụrụ ihe mere na agaghị m anọte aka na ya bụ ihe onyonyo. Wee na-ekele unu niile n'ụzọ pụrụ iche, na-ekele unu niile bụ ndị sonyere anyị na ya bụ ihe mkparịta ụka. Ana m ekele unu. Achọbụrụ m imechi ya bụ ihe mkparịta ụka, mana o nwere otu onye nke ka na-ezitere anyị na-ezite request ịjoin ya bụ live video ka anyị mara ihe ya bụ nwanne anyị nwere ikwu tupu anyị pịachie ya bụ. Udo dị maazị, ekelekwa m. Biko, ọkịta gị bata maka mụ na m kịta ka nna afụ gị online just now. So kịta ka ịbata ka ị na-ajụzi na-ana ngafọ oke na ị na-eje ebe a. Okay, anyị na-achọzi imechi mana anyị hụkwara nnọọ anyị hụrụ request gị, sị ka anyị nabata gị, mana nsogbu adịghị. Ihe anyị ji maka ya wee bịa taa bụ ihe gbasara ndị EFCC na nwụchi ha na-anwụchi ndị mmadụ maka naira mutilation, bụ imetọ ego naira. Onye nke ha bụ ụzọ wee nwụchie maka ya bụ ihe bụ Bobrisky. Izu ole na ole gara aga, ewee mechaa
kpewe ya ikpe kpechaa ya ikpe ọ dị ka izu gara aga ka ekpechara ya ikpe wee tụọ ya nga ọnwa 6 wee mechakwa nwụchie nwanne anyị nwoke bụ Cubana chief priest onye nke ekpere ikpe tata ewee si ya guilty or not guilty si na ya adịghị guilty ewee grant ya bail wee si na ọ ga-akwụ 10 million naira ma kpọta shọti abụọ na ụfọdụ ihe ndị ọzọ enyechara ya as conditions wee bụrụ ihe mere anyị ji wee pụta tata amaghị m isi na kịta ka ibidoro soso ịma na atọwa ụtọ si wepụ aghụghọ ewekwana iwe ị ga-agwa nwaanyị aha gị onye na-ekwu ma ọ bụkwa na ọ dị possible anyị nwee onye na-ekwu Peter na onye nke gị na-amiti na anyị gold bọsụ ihe okwuru ọla gbaa na fon that very day na nke anyị gold so ihe nji kwuo bụ na akpọ osisi kpọọ afọ ọnụ onye jiri ego rice na amala amalụ ịghọta ọ bụrụ eme som laf som maka na ọ na-eme onye ọbụla ọ dị mma ọ ezigbote ihe ka ọ bụ ọ dị mma ọ na-eme onye ọbụla so ka lafọ ime ya lafọ half nke Obi chief priest na-ekwu taa n'ọnụ ya izizi nnu ya the other guy ka nnụ first one akpụrụ ka nnụ bet nke ị na-ekwu taa izime nnu ya na ntị so amana na adịghị okpụtakwa onye nke ahụ I don't know so na ọ na-emewe those things ọ dị mma is a very nice thing betọ si mewe onye ọbụla bet ama na ike ga-agwụ ha obere oge ama na ike ga-agwụ ha ọṅụ mgbe etinyere ya na ọchịchị Buhari ha emego sustain kpọọ ndị mmadụ pakwa ego ka a na-eji amekwu ego ka apakwa just dey watch it and na watch ihe ya ọ na ndị Hausa ejiri ike etu ego na watch ya for Yoruba ndị Yoruba ma etu ego ọfụma so na watch na nwere ya ga-akpụda aside na watch ya ịghọta so ihe onye dị mma ka ọ beta eme ya onye ọbụla ọ dị mma salafọ ime ya half ịghọta so na ya mụ ike ikwu na the matter so the thing wey dey do zuo but ego Nigeria na-asị galafọ ime abuse ego Nigeria emego onwe ya abuse since morning ọ bụrụ ndị a mere ihe na-eme ya na naira tiri etikịta ọ bụrụ ego a na-etu mekwa ya betu nsogbu adụrọ eme ihe a na-emesi ime onye ọbụla na ihe na-ekwu si ime onye ọbụla si emere half onye nwa na-ekwu so it's a very nice thing ma ọkwa na a ga-carry me on like that. Ọ dị mma daalụ maazị daalụ maka ka isi wee kwuo uche gị abịakwanụ na akụkụ nke ọzọ ị na-ahụta ife ego a na-efe ị na-ahụta ya ka ọ bụ omenala ndị Igbo dịbu adị dị kamgbe gbogbo ka ihe anyị mụtara bụ ihe a ana m afụgo ya ka ihe a mụtara maka na oge mmatụ mgbe mmatụ nka ka m si madebe ihe nke m ana m afụ ihe ahụ mgbe ahụ a na-etugodi a na-etu with respect ị ga-afụ bet kịta ị ga-anọ otu mmadụ apaki ego na boot ọ nwere nke nkiri na Facebook onye apaki ego ọya ya ọ gabe ndị mmadụ ji ọya ya ndị mmadụ na-agbakọ na-atụ ụtọ ego na-ada n'ala na-eme ndị na-emerụ alụ ihe na-ekwe onye na-emerụ alụ na-ekwe nwe ka otu onye narị ka ọ fụta end of the day ọfọ tret etu o merụgo alụ ịghọta so afụrọ m ya ka ezigbote ihe ma ọ ma mụnwa afụrọ m ya ka ezigbote ya onye ọ na-efụkwa na-eto ego otu ahụ ịghọta icheki ya ọfụma maka ndị ụmụazị a na-achọ connection na-agbazi treasure aje chenji ya eweta 500,000 echeki ya 100 or 200 wee na-eme ụtọ dịka nke adụsịrị n'ụlọ so ka ihe abịanetekwuo ya ka ọ bịanetekwuo ebe eji ndị kpatara ego wee bido ya tingereduza ka ọ fọ ihe ịjụ nkịta ka nji ịsa gị ọfụma amavụrụ m Igbo kere ihe ji ụtọ ahụ etu ego ka m si madebe amara mma ọ dụrụ otu a before ọ dụrụ like this a na-etukwe but ọ dụrụ like this kịta dị nya SS so amara m Igbo asị ụtọ ahụ etu ego like that. Ọ dị mma daalụ maazị kedụkwanụ okwu ikpeazụ nwere ịgwa ndị Igbo gbasara ihe a niile na-eme ịma na ya bụ ihe ọ gawa n'iru ịma na ọ bụ ndị Igbo ka ọ ga-akacha wee metụta kedu ndụmọdụ ị nwere inye ndị Igbo? Ndụmọdụ nwere inye ndị Igbo bụ na o nwere karị gọọmenti ọ na gọọmenti si na ihe dị ụta na ha chọrọ si wepụ aka na ya maka ịmasị na ọzọ ndị Igbo na-etu ego Yoruba na-etukwa ego
ọ bụrụ ọsọ ndị Igbo weta ịma na ndị Igbo ekoka otoruto 50,000 agụ ga na-agụkwa mmiri ya ọ bịa koo n'iru ọla so ọ na a ga-emekwa ya aka ndị a na-eko eko ka ewetuo maka ahịa ego ahụ adị noticeable so na ọ dị mma onye ọbụla jee pịachie onwe ya ichi ịtụ ego ichi ịtụ 1 million ịtụọ ya normal ọ bụrụ iwu na ị ga-amanye ya elu ọ bụrụ na iji bọndụlụ ego tụọ onye ahụ tụsara ya n'ala pụọ make you big boy ndị a na-eme ọzọ ahụ kịta ndị na-ebe bọndụlụ ịtụsado bọndụlụ onye ndị a na-eme ọzọ ahụ ịchọkwa ka emega ọzọ ahụ were ego gị ahụ ị na-evu evu chenji ya na dọla ọ bụrụ mkpụrụ ego ịtọ ọ mkpụrụ ego ị na-enye onye ahụ inwe respect make you a big boy ịghọta etu ndị be anyị na-alaiki nke ndị ara nke a na-aya aya ndị mmadụ na-atọ ụtọ ịghọta so ọ ma mụnwa nsị ndị Igbo onye jiri ego akpa rice ya mara amalụ ekwume na mbido onye jiri ego ji ezuzie ike isizikwa na ego gị ka aga obi bịa ya ije tiere 10 million wee fụta ọ kịta ka eji ama ndị odogo ma ichi ịtụzi ma ọ na obi kasị gị beta ọ ma mụnwa nsị ihe a from ya ka anything normal afrom ya ka anything so na onye na-emebu arafụ gọọmenti ha mechie na ike ga-agwụ ha ibidokwa mewekwa maka na emevu ya na izizi amekwa ya na nke ọ dịrọ m surprise so na aka ya kwasịkwa definitely ọ dị mma maazị daalụkwa ekene gị asị ya mara gị mma na nkwụ na-eke n'orie n'afọ udo dịrị gị anwekwa ihe ntị edogo anyị go ọbịa program gị today yes ọ dị nke ọ dị busy do mụ na ya ekwuokwa taa okay maka onye last program o mee ọ kpọọ gị bata ọ dị ka ibi busy that day ọ bụ onye na-eme emechepụkwa ajụ nyete gị onwe ebe nsi bụ bata before m bịa na the program and mgbe m nọkwa na the program I just had a limited time to contribute my opinion because enwe m another program anyị ka ya afụ leta ka ajụ mesa gị na dị ịba anọ m na program ịbịa fụkwa ọsọ m sị ga-arapụ gị na ịdị busy si oke ya rapụ n'oge na so anyị nọ program that day so no problem anyị ka ya afụ na another program ndewo ya mara gị mma okay ọ dị mma daalụkwa ụmụnne m ndị Igbo unu ahụla ka nwanne anyị nwoke nke ahụ si wee tinye okwu o kwukwara na okwu nke ya gbụwa m o kwuru ya hụ ha o nwere onye ọzọ anyị na ya nọ na ekwentị ugbu a ọ dị ka nwanne anyị nwoke Igbo mbụ Igbo hello onye ka nkene 042 nwanne m ndewo daalụkwa ekele ndị Igbo na-ege anyị ntị ekele ego daalụkwa nwanne m nwoke ekele ego ị na-agba mbọ ọfụma first of all I'm kelegu maka mbọ ị na-agba I'm like mgbe ọ bụla gị wepụta 1 or 2 days in a week anyị gịla nọkọta otu a ka otu ile-esi eme ihe mụ ahụrụ ya n'ọhịa ndụ mma and I believe ụmụ Igbo like ihe na-eme because ị nọ n'eziokwu ebu ndị Facebook na-eme propaganda and isiokwu nke iwepụtara taa abịara m late maka ọ gbara m nabata alikere m ya nwanne anyị nwoke nke mkpụrụ okwu last ejụrụ ya ajụjụ dachigla Igbo abụ ndị na-agha ego anyị na-agha ego right from time. This is my 52 years. I'm 52 years now. Igbo na-agha ego gọọmenti Tinubu enweghị m na mgbande banye ebe a I see Tinubu government ọ ga-adụ mma because he's fighting corruption from the grassroots ma ndị nọ na Abuja with him ma anyị nwa nọkwa downtown you know this thing on a fight now Igbo na-agha ego Yoruba na-agha ego karịa Igbo mana ihe ọ na fight now bụ indirect way to ndị na-agha ego onye ndụka atọ eze nga ego now I don't think the government give me arrest ihe a ga-eji bụ ndị agha ego who are they, what is their position in the society, how do they make that money? That is what the Tinubu government is fighting for. And also in a way to reduce expenses because that woman now hardship even the politicians know that the country is hard. That is what they
are fighting for. Let us support the government. Let us support what they are fighting for. Because as about the right people and where they are spreading this money, about the right place to spread all this money. And the condition of the country is too hard for them to spread such amount of money. Before you know it, the youth they feel a lot is the party. So I get support to government because maybe politicians during campaign how we can go to get more people to vote for them. That is not a bad thing. And when they get like some of our people in Abuja, like senators, they don't have time to see their people. They don't have time to help the people at home or people within them that time have the location. I don't see it as a bad thing. But all these people now, we know them. We know the truth. Who are they? I'm put about face to face. I'm but can I help you now? We know these people are in my arrest now. We know them. Who are they? What are they doing to get all this kind of money? And what is their mission to spread that kind of money in all these occasions they are participating? Because of a car, can support all the government. It's not good for now. It's not good. And also, all the wedding, something like that. I have people a problem to the person that after occasion I don't know any more problem because we are in a digital world. Arrest now. I don't know the occasion may arrest. What they see in social media like Facebook, they are working with the government now. The whole information of everybody is in the social media. Only that to care for because we are in a digital world. People are there with their phone, not see this. Ordinary people, they will reach navigation and post all at their page. After government see it, they will take it as an evidence and hold maybe our brother member can have it. Ọ dị mma Maazị daalụkwa maka ya bụ uche gị nke itinyere. Chetekwara ya aha gị biko. Aha m bụ Maazị Chidebere Oriakụ Nwafọ Ụmụahịa. Ọ dị mma. Igbo Mbigbo. Ọ dị mma Maazị Igbo Mbigbo ya mara gị mma ka anyị nụkwa n'olu onye ọzọ. Udo dịrị gị. Hello, onye ka nkene? Nwanne m ekelekwa m. Good morning from here. Kele ndị Igbo na-ege anyị ntị ma gwa ya onye bụ. Ọ dị mma. Uche ka ebe isi esonyere anyị. Daalụkwa. Ọ dị mma Maazị Uche from Turkey ga-akwa n'iru. Kedu ihe ị nwere itinyere anyị n'okwu anyị nwere taa? The last person who broke now, because no control himself. But I'm about to Akamwa, that's not the Shalom. I didn't know. Maybe everybody equal, dog at them. Because now when I talk outside, that's some people know when they supposed to, or they supposed to remain in the country. Okay. Everybody are equal. The government everybody one is supposed email no is supposed no. So it's supposed to more likely because this thing getting pressure to our youth. Everybody not choosing and because the pressure are online. Just spread they go. Everybody not choosing in the highway.
So in the Kubo, Obuna may equal to every human being, no, every Nigerian, no, got the mama. I have my own suggestion. Obuna may call Monyuku, Monyanta, what are you supposed to know? You're supposed to know. Adema, in Akawa, Mazi. But Obuna have a side in no Mandazema. Okay. Ị na-akọwa na ihe iji maka ya akwado ya bụ ọrụ nke ndị EFCC malitere bụ maka pressure ife ego ahụ na-enye the youth na society ka ọ bụ maka na a na-emebi akwụkwọ ego? To my own one ọkacha njọ ọ na-eme our youth because nọ na tiezi pressure n'ime everybody. I whatever na ego. Anybody na-akwado mmemme now, I'm telling you something as a youth. Or anybody na-achọ mmemme now, ọ na-achọ ndị ọ ga-akpọga ya ego ka asị na nke ya kacha. So na-atinye people na pressure. Also na-emecha all these corruptions na-abawanye every day by day. Okay. Ọ dị mma daalụkwa Maazị Uche nke si na mba Turkey wee na-akpa anyị. Daalụ maka ịkpọ ma tinye uche gị. Udo dịrị gị, ya mara gị mma. Ọ dị mma, daalụ. O nwere okwu ọzọ ị ka chọrọ ikwu? For now, na nwere ya ọzọ na ọjọọ ga-adụ ndị be anyị ndụmọdụ ndị Igbo n'ncha maka na ihe nke anyị na-afụ iche. Enwere ike na ndị ofe mmanụ amatinyere anya much but anything gbadata n'Igbo nke anyị na deses. Ọ dị mma, daalụkwa Maazị Uche. Ka ndị be anyị jisi ike gbada anya n'ihe ekwu chara ha ka ọ bụ na ahụzi ma ọ dị serious amara mana my own suggestion bụ everybody may government obey. Wepụgodo aka for now. Ọ dị mma, daalụ Maazị Uche, udo dịrị gị, ya mara gị mma. Thank you. Ngwa daalụkwa. Ọ dị mma ụmụnne m ndị Igbo, nna ahụ ka ya bụ ihe si wee na-aga nna ahụ ka ya bụ ihe si wee na-aga. Ihe mmadụ niile na-ekwukwanụ makwa n'ihe imirikiti n'ime ndị niile na-akpọ na-ekwu na-arụtụkwanụ aka ofu ebe ha niile na-arụtụ aka bụ onye ọbụla bụ onye Igbo gbado anya maka na ihe nke ndị Igbo na-adịrịrị iche. Onye ọbụla bụ onye Igbo gbado anya maka na otu ha si wee bido ihe a wee were onye agbụrụ ọzọ wee bido ya emeghị onye agbụrụ ahụ ebere. Unu makwara na onweghị onye Igbo a ga-enweta mere ya ebere. O wee bụrụ ihe dị mkpa onye ọbụla ji eti na ndị Igbo unu gbado anya, unu wepụ aka enwe na ya bụ ofe tupu ọ aka mmadụ tupu ọ pụta ihe ọzọ. Mana ajụjụ nọzi ebe ahụ bụ kedu ka a ga-esi emewezi ya ma efe ya ego onye na-eme mmemme, kedu ka a ga-esi akwado ya ka anyị chọta n'ụzọ ndị ọzọ anyị nwere ike isi na-akwado ndị enyi anyị makwa na ndị ikwu na ibe anyị mgbe ha na-eme mmemme. Ọ bụghị sọsọ n'ife ego. Ife ego tọkwara ụtọ, ife ego ma onye na-efe efe ma onye a na-efe efe ọ na-adị mma n'anya ikiri, mana o megidere iwu obodo. O wee bụrụ ihe bara uru na a ga-eme gịnị na onye ọbụla ga-ewepụ aka na ya maka gịnị, maka na onweghị onye karịrị iwu obodo. Onweghị onye ọbụla karịrị iwu obodo. Onye dị iwu ndị gọọmenti akpụrụ ya. Kedu ihe anyị kwesịrị imezi? Ihe ahụ ga-eme ka anyị daa ya bụ iwu ka anyị were mgbe oge ka dị wee kee nkwụcha, ka anyị were mgbe oge ka dị wee chọta ụzọ anyị ga na-esi eme ya ka anyị hapụ ịda ya bụ iwu. Ụfọdụ ndị kwugoro okwu makwanụ imirikiti n'ime ndị kwugoro okwu ekwuola ya sị ọ bụrụ na ị chọrọ ịkwado onye na-eme mmemme inwe ike imere ya transfa. Ụfọdụ sikwanụ ọ bụrụ na ị chọrọ ịkwado onye na-eme mmemme ị nwere ike inye ya chek. Nwa ndị sikwaranụ na ịchọ ịkwado onye na-eme mmemme asị big boy gị were dị ego bịa na bọndụ efe na efe nye ya onye ahụ na bọndụ. Enwekwara m nkwenye na onweghị iwu ịdara ma iweta ya bụ ego na bọndụ ọ bụrụ ha na onweghị ka esi wee metọọ ya bụ akwụkwọ ego.
o wee bụrụ ụzọ ọzọ ị ga-esinwu akwado onye na-eme ihe enyi gị makwanụ ikwu na ibe gị na-eme ihe na ọ bụghịzi iwu ma ifere ya bụ ego n'elu nke megidere iwu obodo. Ọzọ wee bụrụkwanụ ndị ji ego eje achụ àjà na mmiri. Onye ọbụla mara onwe ya, oyi akwasa ahụ mara onwe ya, ma ọkwanụ echi iji ego enye onyinye n'ụlọ ụka maralanụ na ifika ego afịkọ bụ iwu obodo ka ị na-ada. Onye ọbụla gbado anya. Ihe anyị na-apụtakwa n'ebe a bụ sọsọ mgbe mmadụ zuru ori anyị ebupụta ihe onyonyo ya, mgbe mmadụ mere nke a anyị ebupụta ya. Ihe anyị na-apụta ebe a bụkwanụ na ọ bụghị sọsọ ịmata ihe na-eme n'obodo, mana anyị mata ihe na-eme n'obodo ka anyị gbakwa nkata maka ihe nwekwara ike ime echi na ka anyị nwere ike isi ewezuga onwe anyị na ya. Ihe ọzọ anyị na-apụtara ebe a bụ ka anyị na-atụgharị uche n'ihe na-eme na be anyị ma na-amụta ihe n'ime ya. Ihe ọbụla na-eme anyị bupụta ya ebe a, akpa nkata n'elu ya wee wepụta ihe mmụta nọ na ya. Ọkwa ya o wee bụrụ maka ya wee na-ekele unu niile bụ ndị pụtara na mgbede a, ndị pụtara n'abalị a wee tinyere anyị ọnụ n'okwu, ma ndị pụtakwara ọnụ wee gere egere, wee na-asị unu niile daalụnụ. Ọ bụrụ na ike anọ, ọ bụrụ na ike na-esonye anyị, pịwara m akara ịhụnanya, pịwara m like button na love button. Ọ na-emekwa, ọ na-enyere ya bụ ihe onyonyo aka ka ọtụtụ ndị enyi gị hụ ya. Ọ dị mma. Maka na nke bụ eziokwu bụ na anyị ekwuola ya bụ okwu nke taa, ma anyị ga-eweta ya bụ ihe emume, ya bụ ihe onyonyo na njedebe. Maka gịnị? Ọ bịara ije nwụla. Echefula na ebe nsi ewetara gị ya bụ ihe mkparịta ụka na ya bụ ihe nkụzi, ihe mmụta juru eju n'ime ya bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Ọ bụrụkwa na o nwere ihe ọzọ ị chọrọ ka e mere gị, ọ bụrụ na o nwere okwu ọ bụla ị chọrọ ka anyị tinye ọnụ, kpọtụrụ anyị n'akara WhatsApp nke na-egosi n'iru ihe onyonyo a ugbu a, ka anyị tinye ya bụ okwu ọnụ. Ma ọ gwa na ị chọrọ ka e mere gị ihe ọbụla dịka business advert, birthday shout out, marriage announcement, ma ọkwanụ marriage anniversary announcement, ma ọkwanụ burial announcement, mbụ obituary announcement, kpọtụrụ anyị na ya bụ akara ekwentị ka e mere gị ka oyi ihe. Ma ọkwanụ ihe ọbụla nke gbasara midia na ị na-eme mmemme ịchọ ka agbara gị n'iru akwụkwọ ka e mere gị ihe onyonyo na mmemme gị, kpọtụrụ anyị na ya bụ akara ekwentị ka e mere gị. Ọ bụrụ maka ya, echefula n'aka m bụ nwanne gị nwoke ya na ezigbo enyi gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa, wee na-asị unu niile ụmụnne m ndị bịara sonyere anyị n'abalị a uhuruchi ọma nọ, wee na-asị ya mara unu mma na nkwọ, mara unu mma na eke, mara unu mma na orie, mara unu mma na afọ, ahịa na anọ, ụbọchị na anọ e nwere n'ala Igbo. Wee na-asị unu ụmụnne m ndị Igbo ka chi foo unu. Tụsawara m ihe onyonyo a, atụsara m ya bụ ihe onyonyo ka chi foo unu.